subscribe to our YouTube channel. See the sound from Choma Onyami Ezebu Anamo, Ezichukun Nalo, some believe. Follow to Insta Amoma Ebu Anamo, Ifedioro Convo, Rainbow, Sunday Odili, Chwemete Meme, I sent Ngungu, Abadazio, and Ikebodo Odwaka. Subscribe to Seskimo TV. Onyami Ezebu Anamo. Ese shina wala obukisi no mambara obaka igbo one na nam nina odia ice okaro obira go mu ibu ka waza ino denbo ina ma no no gbo okaro obira go mu ibu ka waza ina omo ego Ato Congo Munolise, one Kemo, Ilatomo, Police and one work and nego. Ato Congo Munolise, one Kemo, Ilatomo, Police and one work and nego. I had a good Yahoo Amo. Okaro Brago with Kamwaze. One day sick on a web, one knock on a web. What more Ato Congo, Munolisa, one Kemo, Ilatomo, Police and one more jelly, I had Ebundi Jabo Nathan. Kaine Bienu, Onacolis, you were to romance. Onacolis, Obromar Mel, Lobuchina Mel, and Wagano, Poliso, Lisa, Wabojele, one is one knock, Police and a match of Zorogo. Okaro Brago Mipu, Kawaza, Ebujibia, Ewaja holding Nico, Udipa Weba, White over, no Humulo, Homuniwo, Onazia, Udibo, Wagweba, Kainato. What more Daily at work. Larunes or Mambola, Akanamagwe, Mulabamoro is in that Mount Mount, I have Zino Guardian. Okaro Rago Mibu Kawaja, Omo, Udibo Joran. One day, Ato Congo, Munolisa. One Kemo, Ilatomo, Police and man work and echo. Mobiali, no one divide. Yes, I can't wear public weapon. Equaboro, Lumaka Waza, Ebuja, Amonando. Kaine, even a Kabu Koja, what more, Alosimala, Webu Nanya Meme, Aluso Web, Ichio Web, Aluso Web, Ichio Web, Ego Yatus, Kana Mel Amo. Go! Okaro Brago Mibukawaza, Mulabamoro Resinatu, Mount Ogwadera. Daily at work, he got Larunes, or Mambola, Judo Esia to go in, the Nepalian, or Sana, Wesiana, Kaine, one day see with you, Makanigo Mara, Wabu, Munami. Okaro Rago, Mibukawaza, the Buja, Amo.
awaza uwamu odibojo tuta enago ife melo ya diche ma waza no egwu aja awa odinibo omo enwe egwu akara ma agwele emu na ma wode woba dije bo wene egwu iba emma no egwu wọ́n bá díje gbóhùn ẹ̀ náta ibà ẹ̀ má kọ̀nà gbẹ́kù. káyọ̀ bí olú ìgbò jọ̀rọ̀ ẹ̀ náà kọ́ ọ̀gbìn ibà wà jọ̀rọ̀ káyọ̀ náà wá. Aboye na tie odibo dobe aboye na tie odibo aboye na tie o karo bra go mi okoya na oge okoye wa mu ana bulu kana bonebu so believe ma we kene go okoye eze wulu oya na muko mme madiko okoye okoye wa mu ana bulu no okoye wa na chod kana bo chod ana bulu onya utomo chode chodo emo okaro brago mwi beka waza dona donge dona wa machie nemo na mau mleba ko si ade ide na eliego ide nwelego obro mar na mewa okwa ni chi na meza ebulaja dona wanu uche nonge wane uche na wa machie dona dide akara magwe egwu ja wa o amo donat wanem obro mar na mewa no kwani chi na mewa agwaze wonde egwu ja wa o amo ide nwelego ide ni na elego gi kai na bienu oye madiko ya oze ekwe ikemu nwachi na-emele nwachi na-emete ebuchie cheman ibadigo na mmụọbange kajeke n'obi gị sọnde sọnde emu sọnde josef sọnde kwamuhanezo okaro brago mibu darago demo na mawe dumen obro mareme nade nwa mu na kweze noje mleba nade oyemo nwa mu na kweze nade ai nebienu ibe no hek kavu koja wa oya nande akoyele na anekene akoyele no obro marde mewo to mama wa ganago madike choma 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 abato choma naira choma abato ba mobi ali nenu wa de ba chaka we wele gogo o karo bra go mu ba sai te go na rumu o cha cha go kai ne bienu eja we wa enoje
eke jack ejike ganja mani kana ekene mmereba ọbụrụ mmadụ na-emewa n'ọnwale chi na-eme eze ngwegwu idume atụ okongo ebe anyị ọhịmụ ka anyị na-ebi enu ebe anyị kwadoro ebe anyị mmanwe ekene ego udogwu nwanne m ebe anyị ka anyị na-ekene egwu ndị ahụ ọhịmụ mgbadike onye ka nwa m nnekwa nwoke arụ obi na-agwa ụmụ nwanne m onye ka eze ego onye ka emere egwu kenekwere gị nwoke arụ obi na-agwa ụmụ igbo ka ngwazịa ụdọgala ịtalụ gwadike ụdọga nwanne m ụdọga ka anyị na-ekene onge nwe ụdọga onye ọma ịtalụ egwu ndị ahụ mụ ka nje kene ga-esi nwanna lo onye ọma ga-esi onge akụ nwata ga-esi akụ nwata nọ ije nje kene onye dịko onye dịka mmanwụ ekene go nwoke arụ obere agwa ụmụ igbo ka nhọhazịa onye dịka dike ọhịa mụ onye dịka onye dịka mmanwụ ekene go DAG worldwide odogwu ọbịa fesọ nwoke arụ obere agwa ụmụ igbo egwu nwanne esi agwọ gị egwu nwanne akụ ololo ibume mụ bịala n'elu ụwa dịbe anyị biecha aka nwee wele egwu ọbụla egwu ebili ka nche kene ụdọchi waya ụdọchi onge nwe ụdọchi ọhịa mụ ọ bụrụ mmadụ na-eme ụwa onye makiriri anọ ije onge ụdọchi ọhịa mụ ọ bụrụ uche na-aka ji na ọkwanichi na-aka uche ngwazi egwu onye matrilian ebe igi nnọọ ije nnọọ ije nje ekene jike nwụdụ aka nwoke arụ obere agwa ụmụ igbo ka ngwazi ejike nwụdụ aka ichie dọkịta ihe ụmụ enwe ewu digbo chọọ ka anyị na-ahwa gbalike aike nwagwalọ aike oge nwagwalọ n'oche ụbọm atụ kongo mụ na aike nwagwalọ n'oche ka nwaza nwoke arụ obere agwa ụmụ igbo ka nwaza ekene nwa na-ara nga nwanye ọra m ọbịa ekene nwa na-ara ga n'iru odogwu akụ nwoke orimili ego onye ọma ekene akụ nwoke orimili ego onye ọma na mmụọ oje egwu ndị ije igbo na kenele m akụ nwamme ata onye obodo eze ka na-ekene nwachiwe eze nwee gbanụgo akụ domesi onye udu ego egwu ndị ahụ mụ akụ nwachiwe eze onye udu ego ka nje ekene ga-esi nwasọ ya mụ ngesi mmanwụ ekene ego igwe ego emu ọ bụrụ ọkwarị mmadụ na-eme ụwa onye chimere eze ochie eze igwe ego gbachimere eze na okorobịa chiga emego gị eze na nwatakịrị ka ndị ekene nnadụ emu mmerịgba atụ okongo mụ na Olise onye ọma mụ nnalụ
nnalụ eme egwu ndị awa amụ nwa mama egwu ndị ije igbo nata nwoke arụ obinagwo mụ na chasị ka ahụazị egwu chasị ikanga oho ikanga amaozi ọga nwee muziam obodo dike o nwere ebe n'ozi karịsịa kaje n'odi odigbo etuke ọga ọya mụ mmadụkodega ogbu onye anam si na ọya achake odigbo oti etuke mgbanwe kenego onye ọma ugobuzo si na ọya acha nwa muziam etu nwezoboro dịka atụ egwu mmerịba atụ okongo mụ na achụdị nwakọ n'uche ọgewa chụdị emu target mmanwụ ekenego mmanwụ taba igbo ugbo n'ọkpọ egwu ije igbo nata nwe egwu nwanne esi tie gị egwu maka na ndị mmadụ agbabụgo egwu ya mee ka anyị na-ebi elu anyị ekele Daniel ọnụ wee nwoke arụ obinagwo gawaza Dan ọnụ wee igwe butiki Dan n'otu ọcha igwe butiki nọ ịga n'ọja nwoke arụ obinagwo gawaza nwanne esi agwọ egwe egwu n'ije igbo nata alikaina akwa egwu nye akwa ọwa mụ ụbọ nde mmeleba mụrụ na-esi na-atụ egwu n'uso nwa mụ azọ onye ọma katanga tụ n'oso nwa mụ azọ katanga obere nwa katanga mmanwụ nọ n'ọgba egwu ngwa egwu nje akwa odigbo ọgwụ ebe a na-aga ọmụ ọbịa atụ okongo mụ na anesi emu anekwe ọgwụ nọ ka na-ekene blessed jọpe anekwe ọgwụ nọ ka na-ekene pasta boy egwu n'ije igbo na nwoke arụ obinagwo ụmụ igbo ka ngwazi achụdị agwazia Waluwisi aneto chodo emo Waluwisi aneto oke arụ obinagwo mi chodo waneto chodo mmanwụ ekenego egwu n'ije igbo na chalemeze jas gawadiru egwu aji ahụ emo agwandeze sina agwa chance agwandeze mleba mu akụ egwu wonde mleba mu de sina atụ egwu mmọnwụ tie mmọnwụ okwu adịrị ya eli atụ egwu dịka agarụ n'ezi ọma mbụla chedo were eti ezi atụgo oyi udene kpali anweli ọbụsa ndị ahụ ezi a na-aga ije wọbụmụ enwe egwu wọba ndị ije igbo nwee nne egwu tupake mmadụ n'ọba egwu ụbọdị wọba ndị ije igbo nwee nne egwu chakolo mmadụ n'ọba egwu ụbọdị wọba ndị ije igbo nwee nne egwu trayasi nyaka ka na agwa n'egwu egwu ije igbo na ụbọdị egwu ije igbo na oke arụ obere agwa ụmụ igbo ka ngwazi egwu chụdị okeke njefu nnọọ ije chụdị ọhịa mụ inoderigbo chụdị mmanwụ ekene ego mgbadike chụdị
ọkụ ọma na ili ga-akwa chode ka anyị na-eke na chodo odogwu na South Africa ebe na ga-akpata ego ọkụkụ na-enyere aka odigbo ose n'igwe ka na-eke na odigbo igwe n'ọjị dịka otu ụlọ arụbalaeze ama arụbalaeze mmanwụ ekene ego ọzọ nwazi eluigwe ka na-ekene idume gbadika akọn China aike onume ekene ego wa China Italian guy I come big no ya no one bushi China I come kind of debu odi bawe kind of wa na jamon iluda o karo na go mi ku ka wa ya okoye wa mu na kulukoro tuma ka ti nana dona wa ma che bana kolomu ka ti beje n'igwe egwu aja ahụ ọgwa oke rụbere agwa obi egwu ije igbo nata ụbọndị mere mamara na-esi na-atụ egwu mmọnwụ tie mmọnwụ ka anyị na-ebi elu ibe nọ ya ka abụ ka o ji ahụ ahụ ya odigbo ọgwụ ịba nwadobe oke ka ike ọgwụ ịba mmerịgba o One si bra agwa egwu ọgbaka igbo na mụ nọ n'ọgba oke arụ obere agwa ụmụ igbo ọyamụ egwu ije igbo nata okoye nwa mụ a na-akpụrụ ka na-ekene sọmbele egwu mmanwụ ekene bụ okoye nwa mụ a na-akpụrụ kenele na nwa mma achị ebe gị mmanwụ ekene ego nyekwazi anụ ibe mere ya dịchie mma gwazi anụ ibe kata onye ahụ eme n'ụwa ya eleba ibe kata n'aka ya eme n'ụwa ya ụna naghị ya na mmeleba igbo jọba kapụrụ obi gị zuru ike na ndụkwe nwayọọ bido n'ụwa anyị bịara ka anyị kwalị mma na mbara bụ mana ọ bụkwanụ ezi chukwu nna lo na mụdọrọ na ogbu ịgba nwaala ọzọ egwugwu ọ dị alive Subscribe to Sesimo TV. Wazọ gwa ine ta dị mma nne m arọ gwa mgbezi tugwo nna lụọ mụ na agwa egwu m ogbu ịgba nwalọza egwugwo nwalọza etiego egwu aina kwa musi anusio mala ya batulu obagwa kanusio muna wa
ọ̀nà mo gbagwo kanụsi onwalọ etiego egwu nne m ọ bụ mwezi tuwo nna lụọ mụ na agwụ egwu mụ na aba nọ ụgbọ ịgba nwalọ ọza ibidogo egwu nwoke bụrụ ọbụ nwalọ ọza tuwo ka mee ma tụọ nzu egwu gbanwe abịgba mụ na chinonso odogwu egwu gozo nụla banwe ọbagwụ enugonu egwu chinonso nwanna m ike ma bụ nkwa odogwu ama ọbagwụ ogbigba nwala gwu oge egwu n'ebe nọ egwu gozo nụla ba ịna-anụ ụka nze ma mmanwụ ogbe ma gwu oge egwu ndị itoitewane nna m ike ma bụ nkwụ nwa ọbagwụ amụtago chinonso nwa ọbabede n'ibia ya egwu oge ụzọ n'odogwu amradaba oroziebe ka nwoke na-akpọzi atụ ego luzie ebe ahụ chukwu nwekozie nwanne m nwoke nwanne m ike ma bụ nkwụ nwa ọbagwụ chinonso egwu gozọ nụ ma nwaanyị na-aga n'ilo egwu oge ọzọ nụ gbigba nwala bụ oge egwu n'ebe nọ egwu oge ọzọ nụ dike n'alaba ebe ahụ ka nwoke na lejagbala n'ịbalụsi ibia ya chinonso nwa ọbagwụ egwu oge ọzọ na anago mma ọbagwụ dalụ ụlọ gbanwe ka anyị ji je n'ụmụ ọbagwụ wejegwe na chinonso nwa ọbagwụ ọbanaba nwanne m Uchenna nwanne nwoke ka Uchenna na-enwere umeze ji papa ya mala echi Uchenna nwanne nwoke ka ma enwere m ogbigba nwala bịago egwu nwanne nwoke ka ma enwere m onye m Uchenna nwanne m ewusie nwanne m na nwoke na-agwụ egwu m Uchenna papa ya maleche m enwere m landlord oke bụ na dauta Uchenna nwa ya m enwere m odogwu nara ụgbọelu ebe ahụ ka nwoke ya dalụsia ibe ya Uchenna anago n'odata dalụ ụlọ Uchenna nwana nwoke ka nwa ya m enwere m eze ji odogwu ugwu n'ala Anambra steeti dalụ ụlọ Uchenna bụ landlord na Anambra Uchenna ọrụ ya mụrụ ya maleji ya bụ ewusie junior Uchenna nwanne ma na nwoke ka odogwu anaghị oke ya ajatụghepịa ebe ahụ ka chukwu n'okpozi odogwu ọnwa nata Naijiria nwa lụwazịa ụlọ nwanne m akwụdogwu akwụbụ ntụtụ ta nwanne m nwoke akwụbụ ntụtụ ta nwa nwere m ogbigba nwalọza mwezi tuwo nna lụọ mụrụ akwụ egwu na nugwonu egwu akwụbụ ntụtụ ta nwezọba ogbigba nwalebiego egwu ya wike tuwo nwandụba sumati ezi nwanne m sumati nwandụba ị na-anụzikwa bụ Matthew Wanduma, Smati egwu ekenego gị Matthew Wanduma, odogwu nụrụ nwaanyị dị n'ibia ya wọmụgo nwa izizi nwa mmụọ nwaanyị dị n'ibia ya ọmama Smart nwanne m Wanduma ezi ọhịa ma ọ mụrụ na mma ojiliji ị na-anụgwa egwu anyị na-ekene nwa Simon Okeke akaji akwụ nwanne m dogwa anyị na-emeri mmanwụ akaji akwụ Chijioke nwanne m ogbigba nwa m dara gwu oge egwu nwanne m agwalị nwanne ya nwanne m Simon Okeke Chijioke nagwụgbọrụ ebe nwoke ya legalụọ ibia ya welụsịa debe nwanne m Simon Okeke Chijioke gị bụ papa mụrụ amanda bede n'ime gị ọbụla ada gị
Chijioke nwa Simon Okeke omume nwere ka emela egwu ogbe ma nwala na agwa agwa na ngwa egwu na akwụkwọ na anyị n'ibe anyị nọ mgbadika abụghị ezi nwanne m nwoke abụghị nwanne m abụghị Kolombo abụghị ezi ọhịa ka m abụghị Kolombo nwanne m mmụdọra ka ize eje n'ubi ogbe gbanwala gwa oge egwu nọ abụghị ụmụ mmezi tụgwo nna ruo mụrụ agwa egwu m ụwa nya ka anyị na-emere ebe anyị nọ mgbadika abụghị Kolombo anyị na-eti egwu anyị nwayọ ị na-anụgwo ọnụ ahụ ayala egwu dị ya tụmọdịa nwayọ nwayọ egwu anyị nwa na-agụ mụ enwere mụ ka anyị jee zute na-agbalụ nsọ mụ enwere mụ agbalụ nsọ nwanne m ịnọzikwa omenanya gị nwanne alụ agwala agbalụ nsọ agbalụsịa ngere na-enwere m odogwu na-enwere m eze echi ayọ nnuke na ezi ogologo ihe ka n'isi mmiri agbalụsịa n'ahịa na-aja ya mma n'ibe anyị nọ ayọ mmemme nwanne m obu mmụọ enwe egwu ogbe gbanwe alọza mgbe ezi tuwo nna lụọ mụrụ agwa egwu kenụgabụ anyị na-eje n'ụmụ ọkawa maka n'ime mmịati ime ka idezụta ọka mmanwụ n'ogwu Benjamin Iwegbunike Benja egwu anyị nọ n'obi gị Benja onwe ibe ya mere ndị egwu imeli ndị egwu Benja nwanarị ndị a nwejebiri nwanne m Benja bụ landlọdụ na Dauta Benja kene n'ezi ogele gị nya bụ uche tuwo nwanyị ogele mmalụ obi dị ọ dịka oji ọgwa n'ụdị Chidozie ahụ obere lụọ nwanne m ite nke iwe ebili dị ala nwanne basila obere lụọ ịpụta nwanne m nke na-ara mme nwanne n'ụlọ ọkalịsịa tewite nwa obere lụọ ndị anyị ji gwa ite nyaba egwu ndị anyị na-emere mmanwụ ụmụ Chinonso wike ma bụ nkwụ egwu gozọnụ ọrụzi igwe na-agbanwe ọbagwa apụla karịa n'iwe ka emeje mmanwụ egwu ọyịmụ mmanwụ anyị na-aga Chinonso nwa ọbagwụ si ma eli ndị egwu ibe maka na ndị egwu na-eti egwu elili ibe n'ọnụ Chinonso nwa ọbagwụ ogbe gbanwala anatago na ịgwara m ka ntị ezi egwu ụmụ ogbe gbanwala ụzọ oke mkpụrụ obu nwa m dọrọ gwago ọnụ ahụ ụwa nya ka anyị na-eme nwa ọbagwụ n'oso gwanya na-agụ ụmụ ọbagwụ ka anyị jee zute obi na nwanne m n'ụgwọ eluigwe akwụkwọ nwa ọbagwụ mụ na-agwa nwanne Sọnde Ekwensu Obinna nwanne Sọnde Ogbunwe na-emerozie ya n'ụgwọ anagola gị kọjá tụ aka Obinna nwanne m Michael nwanne Sọnde Ekwensu ọcha na-agụ mmụọ ọdịnihu ọnwụ niile Obinna dikere lagwa n'ọnwụ nwere ibe nwegwala anyị ncha nwanne Sọnde Ekwensu ka papa ya gatara ba na mmụọ ọbọrụ na Obinna nwanne m n'ogwe eluigwe agwụ ụgwọ ịgwa kata gwara were nwanne m n'ọnwụ nwere ibe nwegwala anyị ncha nwanne gweze nwanne m ọba ịsachi na-eweli m igwe saiti na-eweli m na-anụzigwe egwu nwanne gweze na-enweli m eze echi Obinna nwanne gweze nwanne m ọba ịsaki na-enweli m eze echi ihe kenele m nwoke agwụ nwanne m mere akwụrụ nwoke agwụ maba tapụ na-enweli m eze echi gba mụ na gị ije n'igwe tapụ mma mụ na agwọnụ m obi gbanwala gwụ oge egwu etu oke m ụba tụọ nzu egwu akpọrọ m obere ọkọkalụ skema tụọ nzu egwu na obi gbanwala gwago ọnụ ahụ mgbadike agwa nwanne m abụghị Kolombo m na-eti egwu m
gbara patigoro eti esi nwanne m ike na loke akọja atụ aka ya dorebi n'obi nwamma ọ gwara ego ji eliga ahụ n'obi mawala gwa oge egwe nne m ọ bụ mgbe ezite ugwo na ruo mụrụ agwa egwu m n'ibe nnọ menanya uti kwa wana jadonu mama kwonu mu uti Benjamin na nunu egwu obu mwezi tuwo na lobe magwoge egwu moye jike boko wabagwe na nuziwe egwu wasino wagon akuluge wabagwe na nunu egwu na kwana mu akulu oge awa babo obi ma wala woga egwu ndi doita mbara ina jano mo babo ka eje zute lebi aronu junior udikpa na go South Africa wa jebire be wakana koja tuege nwanna si ezija we big bolu mi ma wala za sinanya etinye go ka eje ni gbe jeje lotino so wo babo egwa beje ni gbe Ibe big nwanne m ebige nwa rọnụ egwuru m n'ite egwu pụta nwanne m egwu otiele darụ iwe ọma mewezie maka na nne na m ọgarịka na onye m ọgọ na ngozi bịa n'ime aka na anya anya nne ka tigwu na-enye nwanne m nwoke odogwu ọnwa ọkwa agwa rọnụ junior akụdọnụ nwata libo nwa lọza ị na-anụ ọnụ egwu ọgbịgba nwa lọza oke mkpụrụ ina brobo mwezi tuwo na lomo akwebu mabudonu wa mudora mamura kwonu mwanno waka wazu bika wana mu mabagalante wana mwaka dogwa na gindia weje bizelo baka wana mu ina nubonu ewu wazu bika na galante wana mu na nuka na kwonu mwanno nene ubaka wazu bika na maka kejo makatene wana mu dene na mwaza ndo maya tani wana ina nuwonu egwu pika na lingi agatu aka ebige danu waina kana ndezo mogo makani kwa marerikana oro biwa melu yake woya iwa melu yake wa machechi wa woru noba wana mweka negoge odogu nora metiti wana dana dopa wana mobile waka wana mudopa odogunu waikanuro waibede nibe na dopa basikoika odogunu ora mobe dopa na lusiani waga wamwojonu wana mu imaya wana mu swaga wajonu wana mu inanuwonu egwu swaga wobima waloze tiegegu ina vromo chino so waloza no so wobugo wana wana mu chino so wana chimezie waloza inogegu onati wamudara wana gina kwona obiba waloza kemplobu ewuru mo wewe melidi egwu ka melidi egwu maka na di egwu eti egwu ya dilili n'ọnụ ya kọneti dalụkwa n'ihu obugo nwanne m eje n'imeli ma ọbụma ebobu odogwu ego eze ya ka m popu wechidima popu na mmakwụrụ otu popu dalụ bade nwanne m emerigo ndị ewu bade anago n'oke ajebizeli nwanne m ebe nwokere akọ ya tụ aka popu nwanne m magwelidi egwu ibe egwu wee wuru nwa wee ibe melidi egwu ka melidi egwu makara dị egwu ya nwako ike ọmaba anyị na-etiri egwu anyị nwayọ gezi maka tamakọsa nwanne gị popụrụ alụlụ dele na-enwere m eze echira mgbe nwa n'ụlọ enwere m ụmụrụ ya wusie nwanne m uchenna nwanne nwoke ka okwe enwere m ụmụrụ ya n'ahụ uchenna nwanne
mana gwakaka onye wusi aka na-asa nwanne m ewuru m si onwe ibe ha melidi egwu ka melidi egwu mabụ ewusie nwanne m na ya nọ ka mmanwụ nwanne George nwanne m Excellency nwanne mmadụ nwanne kolu ụwa daalụ nne Excellency nwanne m ogidela agwa nọ ụmụnne gị na o wutela ihe ncha matụ nwanne m daalụ matụ nwanne m nwanne George dela agwa nwanne m obugo keke matụ na mmanụ ọza Excellency nwanne m odogwa na goke ya kọja tụ aka ya ọdịnihu egwu men matụ gwa waibe mere ndị egwu oke mere ndị egwu na ogbe mawa ya eluigwe niile n'ọnụ ajụjụ nwanne amako n'uche Chinedu nwanne m steeti Bagagba onye mgbasi ike steeti nwanne nwoke achatụ aka akọ nwanne m akọ steeti Dodo akọ nwanne m ọjagwara m oke nwere ibewanụ ọjagwa eze m keneli m wawawa nwanne m nwoke odogwu na nwere m azụ wagọrọ emeligo ndị egwu azụ wagọrọ nwanne na nwoke na-agwa ogbigba nwala bụ oge egwu anaba anọ ọkwa ya nọ ka mmanwụ ine egwu ụwa abịagozo mma obodo anyị batara azụ ka anyị gwa mma obodo anyị na ogbigba nwalụ na-etirebe egwu n'ibe ọnụ ekanalile ezi ọhịa ka mụ ogbigba nwala gwa oge egwu weze ego mụ na Kenya ili ezi ọhịa ka mụ eze ego onwe ibe meli ndị egwu ka meli ndị egwu maka na ogbigba nwalụ ya eligwe niile ogbigba nwalụ ọza azụ nwanne mgbarụ ọ mụtara na ahụ ya ekanalile igwe ego mụ dogwu na Kenya bọọlụ Nwachukwu jeboyi nwanne m omemgboji nwanne bọọlụ Nwachukwu ọ dị mgbe emeri ndị egwu ebe nwanne bọọlụ Nwachukwu onye egwu anyị ji bido jeboyi nwa bọọlụ Nwachukwu odogwu ibe egwu na-eli nwanne m si ma eli ndị egwu ebe jeboyi kene na asọted nwanne m asọted moni dogwu na aka emerigo ndị egwu asọted daalụ asọted nwa gwuru 10,000 benye onye egwu n'aka n'ọdịnihu egwu niile ibe egwu anyị ije n'iba ịmara igwe mmadụ erika nwaọbagwụ ji na oso nwaọbagwụ egwu anyị na-ekiri gị imele egwu ibe. Subscribe to Sesimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest. Nwanne ọkụ ya nzọgwosi nwanne m evidently nwanne m mụrụ agwụ egwu m Jọnụ nwoke ya nzọgwosi nwanne m Dọkịta Nyaka nwakara alụrụ uche ebirela anụgo nwaanyị bede n'ibia Jọnụ okwu ya nzọgwosi egwu anyị na-akara ilo Jọnụ na anụ nwanne ogwara kpasa Jọnụ nwanne Chansi Okoya nwanne m ya bụ udu akụ mmiri Jọnụ gwa egwu na-egwu ibe nwe emetegị wara kpọrọ ụbọ Jọnụ gwa egwu na-egwu ibe nwe emetegị wara bụrede ngwa egwu Chinonso Nwabagwụ ka ebunye dị egwu ngwa egwu egwu Nwabagwụ ka anyị tibezie egwu Nwajinowe Gbagwo nwanne m ekene m mgbakasị nwanne m Nwajinowe Gbagwo nwanne m nwanne n'Obenin Republic jebiziela ebe nwokere akọja tụọ gị anyị na ya nwere ọdịnihu egwu atụ ọbụla ke mgbe mụ na-agwa ọnụ m otu ike na-ejara atụ ọbụla ke ị na-anụzigbo ọnụ egwu ịbụ nwanne Tinubu ọmaba rospeti gị na-eme nwanne akpadalụ atụ ọbụla ke meligo ndị egwu ya money exchange nya ka nwoke ya eli nwanne m atụ ọbụla ke dalụ ọbụla ke nwanne m ị na-anụzigbo egwu Njawa nwanne m ngị bụ ekechi ego nwaze nwanne m ekechie nwanne m ekechie ngị bụ ebili ego nwaze nwanne m ekechi ego ekechi eyi Chuika nwaze digwa ekechi ego nwanne tụrụ agwago ọnụ ya ekechi ego nwanne Chuika mara bụ oge egwu ya ị na-anụzigbo egwu
eze ya ka m obi gbanwala gwogo egwe uwe gwa iji toitala mbara onye nwere aka egweride egwe maka igwe mara erika na mma obodo anyị a na-agwazigwarị n'anya nwanyị na-ata mma nne m egwu egwu ogo mụrụ agwa egwu mụrụ ebe nọ ina papa tina meza wago yolo manja mamawu egwu ndị jelo mọba gwụ weta gwa tino so nwanne m tino so nwoke ọba na-azị anyị tino so nwoba gwụ ka emesịa na anyị na-abịa anyị na mmanwụ anyị anwụrịla anwụ maka na abịara ụwa ya nalele gwa nwụrụ mụsị enwere ibe m elidi egwu echa na nwa akọ n'uche ọ ga-alata na nwa akọ n'uche ma mụrụ agwọ ọnụ ibe nnọ ọ ga-ala wuluwulu china alụgo n'ọbalụsịa nwanne m china na-agbagwu moto ọ ga-ala nwakọ n'uche nwanne m onye gwaghị ji jee n'igwe nati nwa mgbe gwara zọba egwaghị na-ekwu nwanne m nati dalụ gwara nne m nwanne odumodu uwe gwara zọba nwanne m nati dalụ gwara nne m ma nwebe ego anyị na-ekene n'ụwa atụ ma nzọgwosi ide nwanne m nwoke nwamgbe otu ma nzọgwosi egwu anyị na-eli n'egwu ebugagwe n'iwe atụ ma nwanne m nwamgbe otu ma nzọgwosi ekene ide odogwu na Senegal dogwu egwu nwe egwutegị ya egwu ekene nwanne m mụ na agwụ egwu m ka anyị na-egwu nwe ike nwanne m n'igwe mmadụ ike nna m gwogo ebe nwanne m Star Prince nwanne m mụrụ agwa ọnụ m Star Prince ebe anyị Star Prince nwanne m mụrụ agwa ya ọlọ mmanwụ egwu ji mma mmanwụ n'aka na-agwa ogbe gbatie gị egwu ebe anyị odogwu na-agosiara alonu ejebili ebe nwoke na-akọja tie gị ebe anyị odogwu aka na m ọga ya wegwu ibe ya meli ndị egwu ebe anyị nwanne m Star Prince ihe keneli modan n'ijibe naanị odogwu ego nwachiwe ezi ọhịa ka mụ danị nọra ma obemego ndị egwu odogwu nụrụ nwaanyị bede n'ije ya danị kike n'elu ma odogwu ezi ọhịa ka mụ ọkala tụle dibịa nwa m eze ndụmanya nwanne m na-anọkwa n'anya odogwu ma ọkala tụle dibịa nwa eze nwanne m na anụ ọka na-agwa ọnụ m nwanne ọhịa ka nwe ma mụ eze nwanne m na anụ ọka na-agwa ọhịa ọlọma obi gbanwalọ eti ego egwu onye bụgola egwu nwenewa mmịatime ka eji ezute chedu ọhịmụ Scorpion nwa mmịatime ezi ọhịmụ nwanne Sunday subject emeligo ndị egwu a na-agwa agwa n'anya Scorpion n'ụlọ egwu na-egwu iwe nwere igogwe nne ọ bụ mgbazi ịtụ ụgwọ na alụọ mụrụ agwa egwu ma ogbe gbagwaga nwanne m obere lụ nwanne m idebiri dị alụ nwanne basili mpọta nwanne m tawita egwu na-egwu iwe wee metagịrị egwu egwu tawita ka ije nwanne na mmanwụ obelu nwanne m nwanne basili mpọta nwanne m ọdịmbụ emeli ndị egwu ebe ihe ekeneli m ejike bọkwụ okwu ma na mmụọba bụ ejike nwanne m ana wazikwa n'anya ka ekene nọ maneja nwanna m echi maneja nwanna m echi atụ onye nọ ndụ ị na-anụgwo ọnụ egwu maneja nwanna m echi mmanwụ na-ebe n'ama nwamụ ọbara nwanne m pati ọyịmụ ọbara ụdara na mma egwu ma egwu n'unu anyị na-ekene n'ụwa akpụ ime ọfọ nwanne m koroko nwa m akpụ ime koroko papi vesi na chukwu ọfọ nwanne m nwoke koroko na-egwu ibe nwe egwu ogo nwanne m egwu nọ n'obi gị ihe ekenere m asiti nwa m ọba agwụ anyị eje n'ọsọ atụ ka anyị dawụzi ebigi nwanne m anya na-ebigi emekele ndị egwu ụdị ikpe ebigara ọnụ adịghị nwanne asidi na wibegwu anyị na-eli nwanne m ebigi nwanne asidi kemeli ndị egwu ebe ka anyị ghara ebigara ọnụ
tiri agwa nwanne m Dozuki nwanne m nwa tiri agwa nwanne m anyị nọ ka mmanwụ Dozuki nwanne m Dubai ga-atụ aka wego oyibo ka nwoke ji na Dubai jebila obi ga-atụba ego ọdịnihu anyị hụrụ n'anya Dozuki emekaweli ndị egwu Dozuki na-egwu ibe nwa emeka gị bara kwelu ngwa egwu Dozuki nwanne m ọ ka ịbarịzịa nwanne gwaza nwanne m ọba ịsaki nwanne m tinweta gwakụ nwanne m chika nwannalụ nwanne m nwanne zituwo nnalụ anyị ka nọ na mmanwụ ihe ekenele ma ọ Boniface nwanne m anyị na-abụrụ ebe egwu mmiri ekuru wika akwụ nwanne m ọ dị mbụ eme ị na-anụgo ọnụ egwu m ogbigba nwala abụọ gaabụ wika akwụ ọmabachapụ nwanne m chọpụ ị na-abụrụ obibi egwu anyị na-eme nwanne gị n'ụlọ egwu agbago mara metizigbo egwu nwanyị na-egwu egwu na-eme nwanlọza obi ma nwanlọza oke mkpụrụ anyị na-ana nọ mgbe nwere m ka anyị jee zute Sunday Big nwanne m Big na-enwere m eze echi odogwa nụgbo nwanyị beduru n'ibia Sunday nwanne m daalụ Ebig nwanne m nwoke Ebig kenele m achịrị nwanne m chika chile nwa bụzụ ruo eme nwere m ọ na-anụzigbo egwu achịle nwa jere mmalụ ọbanụrụ nwanyị bede n'ibia na n'ime egwu na-eme obi maka ntị egwu m ka mgbarị achịle daalụ mụrụ akwa egwu m n'ebe nọ oge ala nwa mgbe zuru nwa igwe eli ewu uche gbuo nwanne m ezuru nwa igwe daalụ nwa mgbe ezuru akwụkwọ 10,000 gonye egwu n'aka eli ewu ezuru nwa igwe tere agwa batịkarị ndị egwu ihe kenere m dọkịta Nwandubeze eze achịgo na awọbacha ndị egwu n'aka ọdịnihu egwu niile eze biro Nwanduba abịakwa okeji karịsịa eze kenere m aịkomo nwere m izitu aịkomo nwere m eze echi nwanne m ogbigba gbuo oge egwu Jezi Okoye nwanne m mpapa m na-achọ malọza gị mụrụ eko mmiri malọza ị na-anụzigbo egwu Jezi na-egwu ibe nwa emeka gị agwọrọ ngwa egwu Jezi nwoke apụgola ewu nwekwa ndị egwu akpụrụgharị nwoke nwanne m papa m na-achị nwanne m Jezi nwanne ụbara kpasa ihe egwu anyị na-ebi ọnọrịrị nne nwanne m nwoke Jezi nkezi wee mere onye kpama Jezi nwanne m nwoke nwanne m akwụzigbo egwu Jezi abụghị ewu nnukwu obi ịgbawa n'ụzọ oke mkpụrụ egwu ọbanarị ndị be anyị ka anyị marị n'egwu nwere ike ndị be anyị Subscribe to Seskimo TV. Asanaga Omu nwanne Chibuko Nwanduba akpọghọ ọzọ ndị ka nje ti egwu ihe nji beje m ihu na-achala nwanne m daja ọmana bilion ala
chiwo kike Sunday wa musliva nwani esoro ayo mobo Sunday onigbo kago mobo nwani esoro mobo nwanna chumo yusuka Anema mi abro marne mo wena kwa netie ala kata kana wose oke bola garabo awala wanono obongade nga amabolo wandola Mabala wandoba wanda jibuko wandoba wamele hunkana balo ya kangadaga Yabu no bere junna bala wanam Onya jejo bodanga Ona kana runa no wanaba nabo krisi uda Ogala wauda wo Wowo wana krisuda awala wauda wo mi onge Nota na bakaze wanem amaba krisu wanem awale mi wanem abagomolo obonga denga Krista bula tiamu bele gumu iwenja ja walo da wemi onge akasa wanem amaba ikezu omna Wana ma Kristu da ike la saba unyono aga me hurebo hu Kristi la landlord na welemu kai Jesu to Kristi wanne chiedu Ogalude wele mu Kristi alugo wesa yotelimu ni banno Ebu melo zoro maba Kristu da no so na kalasia onye jejo bodonge Kristi nwanna batu nwanna ekeno nwanna chiedu Uno na nuzi wonu chidozi apa Aboneke wonye wele mo chili amaku onge Wonne mo chidozi expect onge chidozi na Sunday wala wagon o chili ma ogala enu ogala welobi sala Wowalina banaka mbugata wa ma wa mboba chidozi aba aboneke nwabala kuna nwa agbalugo nkizi badawa no besile lonke bo abonne mo nobro marne mo nwe no kwa nechie oke moto oja bale Ona budo wa bago na budo ka ma hudogu wana na lo nyamae Anya bulogu kana wa bago Ona budo wa bago eje joborongi ni so na kalasia Ogligala ka wana maro wasia ike Nyawale wonye mwele mu dogu balaku lote namulia na nuwonu na lo nyama Iwe jibo wodan modi abo vasili enia Asile wana peta wana mu ihu negede na bemu Bisi no bro marne mo wena kwa ni chena Sunday wala bidogegwe oka mawane wa sola akuna chei na mawe ne zero chan Asile no bro marne mo wena kwa ni chena
unu na-anụzikwa ọnụ dani nwanne gbago dana ọmọkachie ndị mmanya dana ogbu igwe ewi ọnwa pụta ibade anyị jezu ute dani nwanne gbago dana ọmọkachie nwanne m ọnwa pụta ibade egwu mụ na dani ụbọrọ egwu dani jibu ego ngwa egwu nwa sọnde ọmụbọ dani nwanne gbago dani bụ ejela asabalụ n'ibia dani ejego lagịlụ ibe ike ejela abụja dani nwanne m daje n'isogbu ebilo dani ogbu igwe ewi ọnwa pụta ibade onekoteli onye nụ na atụlo kezi maka si n'ọnụ ga-ebu nwanne nwe nwere m ọbe nwanne m demokrasi nwere m ọbe si n'ọnụ nnekwe onekoteli onye nụ na-atụluo nwoke bụ nwa m nnekwe m chụso ohu ihe lobo n'ime chụso ohu ibe mere nwoke bụ nwa m nnekwe osimiọnụ nwanne m ọmabachi nwe ike Simionu be wala mala meheli mu amamba Simionu wa munna wa daja ni so we bilo democracy gebu na we mu chusowu odewo ne wa sola okama wa na sola onye je jobodo no ojobo wana wo ya de ka ojobo wana wo edega abika mojagu chabarange mojagu kezi makantoni John ejaba jono wanna choma wa nkowo kuwarabul mojagu daja na ba komol manwa wa go wane kanete chale mojagu unu male na ndị moja na dị nnohu ndị moja amụgo ga-eche ọba wale kanete chale mojagu na nuwo n'udogala nwa ma na-ekwe maka ipi udogala nwanne so ndị a na-ekwe n'ara mmiri na lugwu nwere m ọba nwanne m ka nne tile egwu onye bụgola egwu nwaje mụabụ agwụ egwu mụ na ike nna wa chukwu anyị bụgola egwu ma nwelute mụabụ agwụ egwu mụ na ike nna wa chukwu ike na nwanne so ndị otu n'ogbolebụnụgbe ya mụ na-agwa n'ije mụ nwelude ike na nwanne so ndị nwachu n'ogbolebụnụgbe ya mụ na-agwa n'ije mụ nwelude Sunday araba wana wan ukoto mbali Sunday na wa mabagu Sunday araba wana wan wo bagwa ine tilebu bubu wo bagwa ine tilebu Sunday araba ukoto mbali onye je jobodonge egwu mụ na Nnamdi ọnaradu na nwanne m Nnamdi ọbata egwu na Nnamdi ọnaradu na nwanne m na-akpọbata nwanne m simenti ka ọ na-elekwe ọgbaba Nnamdi ọnaradu na nwanne m Nnamdi mụtakwa agbaka odogwu onye jeje obodo ngị ezi maka odigbo udenze ichekwu ike nwanyị be ha Sunday egwu na odigbo udenze ichekwu ike nwanyị be ha mụ n'aka ahịa odigbo nwanne daga n'ọbọrọ ma dị n'ugbolu ahịa zụta nwanne daga na-akpọ dị n'igbo agbagọmọlụ ụbọ ngadanga ahịa mụbụ Sunday onigbo ikagụ mụbụ nwanne soro mụbụ nwanne chụmụ oyi suka nwanne m oya kachi nwanne m
ayo nyaka nwada mobe nwanne m abagọmọlụ ụbọ ngedenge iwe zụla na adọrọkwanye arụ akpalike na-ekwuwe iwe na-aka nnọrụ n'ụwa nnebe anyị nna ọtọ n'agba otori nwa m nna ya ka eziokwu nke mụ Antoni aka ekpuchi ọnwa ndị be anyị Antoni igwe were ọnwụ ime otori nwanne m ọnwụ ime otori nwanne m aka ekpuchi ọnwa nwanne chumo ka nne tile egwu iwe nwere nwanne chuma ha nọ maọbụ otori nwanne m ka amaghara ejimekwe n'ịmụ maka ọkwa na-emekwe n'anya ire ọgbaba otori nwa m nna eke akpalite na-ekwukwe iwe zụa na-adọrọkwanye arụ ị na-anụzikwa ọnụ ụdọ ọkụ nwanne kemo maka ọkwa na-emekwere ibe agbaba otori nwanne kemo ị na-anụzikwa ọnụ ụdọ ọkụ ha nnewu nze kọrọ obi dọkụ ha nnewu dọkụ nke ji taisi ba wụsịa ibi arụ agbaba dọkụ nwanne kemo oke na-eke ọra ma ọbe nwanne m ọmabaja m ahịa oke chukwuo nwanne Polo nwanne Antoni ọmaba nwanne dọkụ okechu isi mmiri nwanne m ọbe ka ijela agwa mamịa leba anya na ijele tulugoba na krusedi ka o mewala Anambra chiedu mmiri ehenia melaleba chiedu emuo anyị jegahwe na chedu onye lisie onwelọkpazọlụ no krusede ka chedu mela Anambra golu nwanne sikpe nwanne m kpasa mba ka ngwete egwu achọgo m ihe egwu na nwanne sikpe nwanne m mabodo n'udo n'ojimo akpalike na-ekwukwe iwe zụla na adọrọkwanye arụ ụbọ ka na-akpọ nwanne m osi tadele mma osi maịkị nwa ụfọdụ emigwuso na kalesi anwa osi maịkị nwa ụfọdụ ọba na-emezi ebe ọbụla na ọja alụghị ụlọ nwanne m osi tadele mma dịrị nsube lụọ họtelụ wụsa ozi wamili ihu ụnọ jelọkpara mkpụrụ n'ọwewe aka welụwa ụnọlụ erigo nne ihe njije osita adịla mma na lọdụ na Ghana odogwu onye jeje obodo na na-anụdịkwa ọnụ ịwa ịwa ha fado nwanne m ịwa ịwa ha fada iwe onye gbago nara anyị baba anyị wa fada ọmaba mmerụ anyị nwesịrị ndị sinio ịwa anyị na iwe ọnụ Rafikemu egwu mụ na Rafikemu Rafa agbago tipo Jerusalem aja mgbe dịka Rafikemu lebụnụgba mọ nakwa ije mụ weludo chiedue dọba pasi nwanne m na-akpọzi edu pasi nwanne m amaba chiedue dọba pasi nwanne m ka nne tile egwu na chiedu emezugola egwu chiedu dete ọnụ ogologo ọgwụ mbọsị fonu dawata ka gụrụ m ọ bụrụ maka nwanne ka ngasịrị iwe dị gacha ibeto ite ọsịm na ọbụla reji chụwa ka nna ji awụzi ya n'ibe nya nọ na awetuo na mmadụ ọgbọ mbọ na ndị nwunye dịka banwalinie na anya nọzọ na ndị nwunye siri re dịka nji gbochu ma nwoke a na-ekwe ịdọntị ndị mazụ ọbụ ịgbadịrị m ose leva chiedu nwanne bọda eze ọbụ ọhụmụ amaba chiedu nwanne bọda eze ọbụ ịmụ chiedu ndeje egwu meledere nwanne bọda eze ọbụ ịmụ chiedu nwanne m chiedu ndeje n'imele ma ọbụma abụ agọmọlụ ụbọ ngedenge
Amaka City, Amaka Chudeli. I see they want Quaba, Amaka Chudelo, not in all heavy go. I see they want Ramopon, so not heavy go. Yosimaka, you will just have a catch. You catch him on, why just have a catch him on, not in all heavy go. Even Jibon, don't nothing one has one and none can tell. Obalaji wara mo be wanem na ndi obodo anyị butere gba wana ma na la che wa gba temi bitogido ndi soli jere ma oje ba wana ma Ponusu nwanne odoje nwa mahazi injinia Ponusu ochi malaze nwanne m Sunday ahwala ahwa ago ezim aka ora mobo na kposa meke ngodili nwanne busu daje nwa tori nwa mhodilo nwara mobo nne Obonga dengenu. Subscribe to Sesame TV. Oko wona ke mesenobi. Oko wona ke mesenobi. Singapore wara mobo awana banano enia wana lendi ajebili. Oko wona ke mesenobi na na ebu ekwana moto. Ogonwo imo abia mozo mba mudala abude bobi amala munu ko won awade na mbo wesi arobe na agu obamu o chode wa bana jeri bu no mo na ribo o jeri wa bana chode bu no mo na ribo wanne wa kaine tilebu Ugo kuloko ye wane mmebe anyị wesile kalesia Ugo kuloko ye wane mmebe anyị wesile kalesia Ike etuo nwanne lesi nwana naki kedije ki Lena bi repeat okemili Muhammad ogiri Awudu bulu so wa peta meke Ili na hwane nu wabuna papa ge ya ge bana Okemili biko ge akwasina igwe ni neje konuzu Chili kambelo teli inwobeliwe Obele wa lasi bono anke mongo bulia mamma duro gwe kwa pa Ebesili mu kwa pasi ajobo ayekwale adeli nke ka munjo soni je wora mo bo lo dogwo wole belege wo bazoba ayekwale adeli oyede ka mandozu wo mo agwatu ayekwale adeli ohun bande ba enuli o Legwe na sondi ahwolo awole belego One modora one belego. Sondi awolo one modora na ba moto because iba masiaru. Sondi beja la sabalo ibi wana ta modora lo ya huno kyo. Adi ko huto da we. Uyedi ko huto da we. Wosi puliwe amaloza. Ewano ya deke mahaloza na wose wa dodge. Wodo wobu mahaloza neba ameba anyị wesili ndị senior. Odo wobu mahaloza. Jojo wobu mahaloza so na kalisia iru a. Deja city mahaloza. Visete wa mahaba mahalo enia. Deja city mahaloza Visente one of my one dogwa na one go na aka Ino na wa mo babu eto wa mo na wa eko gidigidi Ino na wa mo babu eko wa mo na wa eko gidigidi Ena no di wonu alasi weke mezio onodugo Wona malasi weke mezian onodugo na dida bemma Amabalasi weke mezian Indonesia ka woke na ijebilio Yogume
ejigha sọrọ ọkụje ehu ejelinya maka ngosi nwa ji igwe nsugbe ego ndị gbanye na nwa igwe bụkwa igwe egwe na ngosi igwe nsugbe ngosi esugbo nya negoli ka ndị ka mpụta ka ndeli ndị mmegbu ndị bai igwe nwoji igwe onye aka nọ kpọrọ m gbagote n'ibie anyị beji larụ beligere n'ibi igwe nwoji igwe onye aka nọ dọlụ m akpati mịa na ochere m oji osi obe welite ntazụ ibe ihe mụrụ aka ọkpọmụ nwanne chụ ma mgbe ohu na-etiri ha na mbara egwu na mụ ya je maọbụ agụ ka ndụrụ ụlọ igwe ọgbagele nwa maọbụ anyị delie mụlewu ndụ nata ndị be anyị iwe na-egwuli na-erike nwanne m ga-esi nwa nwa ba nna akwụ nne m ụzọ ha na-echa wabụ nwanne ehenya ga-esi nwanne m ga-esi kalesịa ngesile m ha bụ nwanne ka nwunye ha mụtara nwa nwoke ọba akpọsọ ndị mgbe tieli arụ ma o were iwe ga-esi na-agwa dị egwu ma ọ jọ ka njọ tie egwu ogwo na-agwa dị egwu ma ọ na-ajụrụ dị egwu ma olihuoli ihe ka m gwara nwa nwa be nne obere akpụ ndụ be egwu ya sọnde nwanne m ochie du nwara m ọkpe nwanne nke m abagọmọlụ abịdị na-eje ị na-anụziwo ọnụ na ndị nwanne nke m egwu na nna dị nwanne m abagọmọlụ deploy na-eje nuo nwanne m bokitili mọmụla na duru na-agbala ọsọ amaba boki nwanne ọzọ nwanne m amaba boki nwanne chugbo abagọmọlụ boki kalesịa nwanne m boki nwanne ọzọ iwu melerigo nna boki mi abụrụ mmadụ na eme onwe ya n'ọgwa na-echie nsị anya agazi eligi na-arụzikwa n'otu na-ewu ekwenze bụ kalesịa chujewu nwanne ya kasị akasị chujewu na ọkasị kwu akasị o ji asa ọnụ na ọbụrụ mmadụ na eme onwe ya n'ọgwa na-echie ndị gbagha ndị eze doboro na ka anyị jezu ụtọ chujewu ọjọọ nne m dajenuo ejeli m oboro Lagos tiketa ha bụ sirilo no nwa chiri ahụ n'ojele kwali ndị egwu asị ahịa no nwa chiri ahụ n'ọgwụlụ 40,000 nwekwu ala egwu onowo nne m sonje ahwala ahwa ha agọ ahịa kala elugo alọ ịchụ ụsụ nwanne olo alọ nwanne ebenjio nwanne ọsị ka nwanne dị n'ikpo nwanne lọlọ dacha aya halo ihe nwanne lolo nwanne ebenjio nwanne ọsị ka awaka ha na-agba alọ nwanne dị n'ikpo amabola daje n'iso na kalesịa abagọmọlụ hụbom onye jeje obodo na onye ndị okeke zakpọ nwanne m egwumelozoro ọchịla ozuo na-adị egwumelozoro ọchịla ozuo na-adị ọchịla ozuwa nwanne ọdọji okeke ndị ejeje obodo na ịgba mụ na sọ ndị ewe ọba nga ka na-etiri Anambra ụgbọ ngedenge ogwu egwu anyị na-asọ ndị ewe ọba nga atọ ewe ọba enia unu na-anụziwo n'ụsọ amụobi samalo ekwenze obi nwese n'obi dajo ani agboso nwanne onye ehwọlọkọ ọhụọ ani agboso nwanne onye ehwọlọkọ ọhụọ na-anụziwo nwanne nke iwe sigabo nwara m bụ jebeli mbụ esi ngiri nka ka nwoke ji agalio Singapore nwanne onye ehwọlọ ọkọ ọhụọ ịgbalụ nwanne onye ehwọlọ Singapore nne m odogwu daja n'ijele bute ikike ma ike na-achụ agwa n'ego dei daja
Emmanuel nwanne oye kwolo Sunday ụdala tinga nwanne m Anobe Sunday ụdala tingo ike na Senegal Sunday nwa gbala klọta na amụlịa ọdụlọ ebe ndụ Sunday nwanne m ọmaba oji mmadụ ema malụdogwu Sunday ụdala tinga o nwanne m Sunday akwụsị na chikizi o Sunday ego gị si na chi nwanne m dacha Chidowo patie mora mo begwa chogo miwe aro Chidowo pati mora mo begwa chogo miwe Afo patie abia mozo afo pati nwanne Chinwiko oyele mgba Chinwika pati abago molu obonga denga egwu anyị na-abụghị mesesie abụghị nwanne ya aka abụghị nwanne ya aka nwa ahwalụ ọmaba abụghị nwanne ya aka abụghị mesesie abụghị igwe ọmaba onye jeje obodo nke nne m okoko bịa bịale Subscribe to Sesimo TV. Nemo igiliga bụ bọọlụ enyibe gọtọ Nemo igiliga go bụ ga-enyibe gọtọ ka ngwọ ka nna ndị be nnọ Ine ọrụzi amala bụ egwu mụ amala ọgwa nna bụ egwu mụ ntiwezie egwu Nemo ọrụzi amala bụ iji ọwa nnabu egwu mgbe oyi maka na otu m na uche mbụlụ egwuli egwu ọbụla egwu nne m otu m na uche nne egwu ọnụ m egwu ọbụla egwu nwa nwanne bụ egwu ndị agbete mmadụ igbete mmụọ n'ụlọ ndị be anyị yọta timi ọma ọgbaju odọlụ nwa n'ebe egwu ndị enye ọra na eze obi anwụle onye ọbụla n'ọlụ ma n'ibe ọnọ egwe n'ebe egwu ejesi ozi ọma ọnwa n'aka ga na ngwuriba agwụ egwu na-etile nne nna m ana igwe dị na mba tata animele anyị magbuo olu oyi anyị na-ama onye mere bọọlụ n'egwu ya anyị na-amụ onye mekwere bọọlụ n'egwu oyi ma ndị ebere ndị na-etili oke egwu m anyị na-ama gwa mmadụ ka eji kalịsịa ndị egwu ya egwu ana igwe na-eketu nzu wali nnebe gbaje kenani gomi gbaje kenani ani delumana m ndụ ndị na-eje mba onye jesie obulike nata anyị emego mgbe anamụ ndị na-eje mba ka bajesie ba nata wee bulike nata na-alụ ọlụ na-alụ ọlụ bụ balụsịa balụtive dị mma ebe niile ebe anọ enaba na-eme ọbụma ndị be anyị n'ebe anya na m ọha na onye me ibe m ibe mekwenye ya anyị na-amụ onye na-amụjela akwụkwọ na abụ ojesi akwụkwọ ọbụ osi akwụkwọ ọ na-alụ ụlọ n'ọlụgwuo mma anyị na-amụ dịka n'ụwa ya emewe n'anyị agwa n'iru anaghị gbado mmụọ na m ọgwa anya okwukwu na-eche akwa ya na echebe anyị eke ichekwa
na-atasị akwụ eme a na-atarị atatatanụ anyị na-ama n'ebe egwu ndị eliọta maka na onye na-amụ ebe niile ọ bụ na ịnọ tata ekwesịrị ihe na-eliọta ebe otita na mụ nke inwere ike na maka ihe o mere erikekwe nne nne m egwu na-ekwu okwu ya nne m egwu nwe na-egwu n'ogwu ya nne egwu anyị ji agba otita na mụ ikolugo nso anyị gbaba ya agbawa otita na mụ ọrụzi oge ndị nna m ji awa hazi baji ekene chukwu mabịa ma na nne nna m maka iwe na-emelive ọ dị nkwesị ọ dịkwuo nkwesị ndị be anyị ine agbabila na-esu ọkụ ine agbabila na-esu ọkụ ka ije ekene ụmụnna m ndị nọ na mba dị n'iche n'iche kawa n'ugbo olonu anyị ụmụnna m ndị nọ n'Eshia n'ezie na mbekenu unu etuwesawa mama onye mmeghata amụma egwu ndị gbanọrụgo n'okwu egwu ka ngwụgharụ ọmụnwa ndị nọ n'Europe ka onye jiri nnaze kweli n'ibe ọnọ abịa otita na m ụmụnna m ndị nọ n'Europe ka onye tiri ka oze kweli ndị nọ n'Afrịka onye jiri nnaze kweli ndị nọ n'Amerika North America South America na all the whole continent of the world anyị si ka onye jiri nnaze kweli abịa otita na m to you ka ịnụkwale na ntị egwe nne m egwu na-akpọtụrụ ebe oti m n'uche ngwuo n'ọnụnụ igbu mmụọ ka ndị nwe ọbụla egwu nwe ka ndị kene ụmụnna m nebụ ndị na-alụ Dubai jebi n'obi nebụ na UAE United Arab Emirates ndị be anyị tụle ebe ahụ bebụla egwu m na-eke na onye niile ma ndị agba lava na-egwu ma ndị a na-agba ọrụ agha igwe mmadụ erikekwe niile ọ sị m nke onye jiri nnaze kweli ndị be anyị na anyị ka nọ n'ụgbọ egwu anyị nwoke nwe ụbaka mgbadika ụbaka wee zebilo ụba si na chi na UAE ụbaka ezebilo ụba si na chi na United Arab Emirates chairman ụmụanam na UAE odogwu anyị si gị nọdụ mma n'osike na nweze adịfu na mba ewu mgbadika ụbaka wee zebilo ụba si na chi egwu tia ị na-anụ ka mụ na-agwụrịgbo oke egwu egwu tia ị na-anụ ka mụ na-agwụrịgbo oke egwu na-atụ nwanna m ọgwụma n'ibe ebe anọ onye na-achị ọra onye bụ oke ma tata egwu tia ụba ka wee zebilo ụba si na chi na nzigbo onu mmọnwụ nne m egwu na-ekwu ogwe egwe nne m egwu nwe na-egwuregwu ogwe ka anyị jee ka nne mmadụ n'ebe obere nwa tinyela ego na hazi ọdịnazi melibe dị n'ego oyibo orobodo magbuo olu nwoke nwa Silas mgbadike Silas Okeke etigbusie nwa awọ egwe nwere m ogbetọ nzu egwu matụ awụmụrụ Chibuike ọkwa nne bụ Chibu King gbadike Silas mmadụ kele egwu nwanne m odogwu na UAE
egwu awa anyị gwulie obodo n'ugwu olu na anyị nọ na mmanwụ egwu anyị mgbe dịka Silas ibe nwoke melin werigo wee nne and egwu na ya libi etibusie nwa awọ Silas Okeke etibusie nwa awọ nke izizi na igwe etibusie nwa awọ dubere nke izizi na nam odogwu nne m ekenego ndị o ka ndị nwe ọbụla egwu aka ndị ekene Mr. Ademomone idumane ke mụrụ mmụọ na aghọ Ademomone na nụzigbo ndụ egwu nwa n'ebe egwu egwu bịa obi anyị tiri egwu n'oge gara aga anyị na-ayọ Chukwu awele ma Chukwu edegokwa awele anyị golibezie n'ebe anyị nọ maka na ekele Chukwu na ka o mere ome ọzọ ine abụghị egwuregwu ka ekene ya ogwu ewu nọ egbugbuo ndị be anyị Ademomone ọnụ ọza gị na alụlụchi gị azamane na nụzigbo onu mmanwụ ewu mgbe dike danụ nwanne eke ọba tenten danụ nwanne eke ọba maka na danụ nwanne eke na-egwuela egwu ndị egwugwu olu n'uche okike dem ọgbani tuwista nwa mama tuwista gbadokwa anya na egwu gị n'azụ n'egwu oyi biko keneli mụ dakanda eze nwanyị dakanda eze nwanyị n'abụ chibiko na kọle odogwu na Zambia azamanụ na Zambia ọgbanwere obi na nzugbo ọnụ egwu ọgbanwere obi egwu eji ete mmadụ tete mmanụla ka ibu tieli ga-arụ egwu eji agba otita na mụ ka ibu bịa ebe gị ịtụọ nzu egwu ọgbanwere ibe na nuka mụ na-agwụrụ ibe egwu Salem ka na-emezi ihe ahụ ana m eme Salem oyi waba maka na Salem ka na-emeziri timeme waba maka na Salem ka na-emeziri tim Salem na-ejukwe n'ime ahụ akọluo na-eze ọya anyị yọrọ Chukwu ọba tenten ọlụ ọza ya na-ejuga ahụ megwu olu gị mkpa Salem na-eju m ahụ megwu olu m mkpa ọba ka na-agọlụ gị iwe ahụ weti m n'uche kwuo n'ọnụ m nọ na bụ egwu m tenten inugwu olu ya mgbe o nwere egwu a wee na-ekene odogwu nwanne m ya bụ Chidozie Ọkafọ Kendolistik onye iru anyị odogwu na UAE mmadụ ewu okike kendo nwanne m Kendolistik okike kendo na nụzigbo ọdụ egwu mgbe oyi odogwu na UAE nwanne m ebighị gbadokwu anya onye gbada anya n'ụwa ahụ ọ gbasie ike ma mgbasi ike bụ na akasị agasị ndị be anyị onye gbasiri ike bụ onye ji ego ma onye ji ego ji pawa onye ji ego ji mba ana m egwu egwu Kendolistik na nụzigbo ọdụ egwu amụma egwu ndị Igbo egwu ego ndị weti m n'uche nkwuo n'ọnụ Kendo na nụzigbo ọnụ mmanwụ nele m nwanne gị na-abụ Peter Okafọ Peter Biro nwanne m ebi na nụzigbo ọdụ egwu oyi Peter Biro nwanne Zubi Ike
oke mmọnwụ ejukwu ese ụdọba nha iduma neke mmụọ ọba jukwese nwere obi mmadụ kele egwu ogwe jukwese ụdọba odogwu na UAE ị na-enu ka mụ na-agwụrụ ibe egwu magụ jukwese ụdọba nwanyị mụlọ ọgbatọ nzu egwu mmadụ egwu kpọrọ m gboo ejisi m kene titi ka mara azamana ụwa n'aka ọbụ biko keneli m Pablo Odogwu ego Pablo ọgwa onye azamana ọgwa shoplog azamana ọgwa Pablo wadazi nena titi ka mara unu ịtọ na-emete mma Chukwueze ụdọba karị elile n'ụwa ndụwa gị Chukwueze nwere eli onwe dike Chukwueze na nzugbo ndụ egwu etemụrụla si n'ụtụtụ otile egwu makara na bụ egwu malụmarụ n'ọhịa igburu ụgwọ mme anyị ka nọ na mmanwụ egwu anyị egwu mgbadiko egwu Chukwu a na-ekwe eze nwoke nwe ebucha na-ekwe eze eze gọwanye ka gị na-azalite ya n'aba na-ebuchi eze gị eze gọwanye ka gị na-azalite gị n'aba onye ọcha bịala ụwa n'oti na nzigbo ndụ egwu ogbenye na ụda maka na nuka mụ na-ekwu okwu ụda maka malega ma ọ bụla ibi meli mgbawa gị eze gị gbaziri ka mmasị ka nna ka mma onye buche eze gị ekedeli meji nwanyị gị n'ibe ọnọ nne m ọrụ egwu na-ekwu ogwe nne m ọrụ egwu na-ekwu ogwe evidence na nuzugbo ndụ egwu evidence kilie m na-ekwu oyi ọgwụ ihe ọrọla mme ebe bụkozi ejenu nwada mme ata ikwu negide na mme ata anyị magbu olu okike evidence ị na-enu ka mụ na-etirigbo oke egwu kedu maka mgbe dịka Chidozie John agba onye mmisi iti Chidozie John nwanne agba onye mmisi iti egwu eji agba otu pana m ka na-etiribe ndị be anyị n'ebe egwu ka eji ekene unu ụmụnna m niile ndị nọ na UAE United Arab Emirates ọwaba ka na-etile egwu anyị egwu mgbadika uderike egwu shimone egwu mgbadika uderike egwu shimone onye ọrụ m ogbetu nzu egwu m gushimone onye ọrụ m ogbetu nzu egwu ma atụ oyi anyị wee na-ekene chiedu mmadụ kọrọ aka chiedu CP ya bụ nwanne Central Bank ụmụana mụ na India ewu mgbe dịka chinedu mmadụ kọrọ edu CP ị na-anụ ka mụ na-abụrịba oke egwu etete m n'ụlọ nsị na-eze etile egwu m nnabụ ewu amaga ọmụ edu CP biko gị nọsie ike maka na onye bụ onye ana m mgbawazi unu ebe niile ọnọ o kwesịrị ka ọ nọsie ike maka na ị nwere nnukwu tiwa ọdịbe anyị n'okwutibe ọrụ na-abanye anam anyị nwere ibe na nuka mụ na-akpọtụrụ ebe nwa anyị dịka onye deli mgbe olu ibia anyị nwere ọkalịsịala anyị
onye na mmadụ ewuro na mba ma ịmala na ọbụma ndị be anyị enwe dike Akachukwu steeti money odogwu nwanne m ụmụdọra kizi eji enu gị steeti na nuzigbo olu egwu m steeti money tuwistewa mama egwu m ka ndị ibi obi gị maka na nne m egwu ka na-etila nị ka ọbịa ka ọnụ ọnụ anyị n'ebe anyị nọ ọgwa nne bụ ọnụ ndị eti egwu igbo ndị si egwu igbo ndị egwu igbo ka mgbe wee bịa gwuo n'egwu n'ebe anyị maka na onye na-eme okibe ya elu ụlọ ndị be anyị onye na-eme okibe ya elugwe n'ụlọ maka na elu n'ụlọ agbado wee pụtawazịa n'ọgbọ ngwu ya egwu ndị be anyị na-agba dịka ọ dịka ngakwa iru bụ ọlụ ọgbazụ nọ nna bụ ọnwụ ndị be anyị iru ka iwe dị anyị na-agba dịka ọ dị n'ụwa ngwọ ka ngwọcha ngwọ koro n'onu anyị na-agba dịka ọ dị n'ụwa ngwọ ka ngwọcha ngwọ kọra n'onu n'ebibe na ayọ n'aka ndị egwuregwu m bịa ewu timo anyị nọ n'egwu anyị wee na-ekene ego mbutu nwana m na UAE na-abụ nwanne abụọ Idris odogwu na emekene ego ndị ewu ego mbute nwere obi ego mbute dịka ego lukwe mma aka ego mbute ụmụnna m na UAE United Arab Emirates ego mbute mmadụ kele ekwu ogwe nwanne abụọ Ibis mana nwanne etu na-agwa otu arụ nwanne m ibe na sende n'ụwa gwue gị nne nwanne adị ana Izuchukwu na Ezuki ị na-anụ ka mụ na-agwụ egwu Izuchukwu na Ezuki onye ọrụ ma mgbe nzu egwu the CEO Donzuki TV na YouTube odogwu na-eze nọ na-ele egwu mmụnne Izuchukwu na Ezuki nwanne m ebig na-ele egwu mmụnne na-abịa kọra magwolu gitisi egwu dịka nkịta ọwaza Izuchukwu Donzuki ka o tieli gị nne n'ọkụ kọrọ mmadụ n'iwe ọnụ gị odogwu na m dịka ọha na igosi ego ọhụma odogwu na m dịka ọtịta n'ọtatụ nna bụ olu gị ọma otita na m weteteli gị ọma nwanne m nwoke m na-agọlụ gị n'ebe nọ ewu timo Aboy peace nwoke nwe boy na nuzi wodu egwu money matching inanuka mụ na-etirebe egwu ete mụ na si n'ụtụtụ tile egwu m na-abụ egwu amago m Aboy peace dịka ọ gị tụọ nzu egwu and egwu ete bụ n'ụla ndị be nọ
wedesie ọnanụ nọ anyị nwere ọdịnibe anyị maka na nwa na m ekwugo weninibe anyị nwa na m ekwulusigo maka na ha agbatagokwa n'ego igwe na-emume na ike na-atụ ụwa bụ ego gị na onye ji ego ji mba na-egwuregwu nwoke tụwakwa ego nwaanyị tụwakwa ego maka ịgbata ego n'ụwa ịma n'ụwa n'ụzọ nnebe anyị ekwe nne m egwu na-egwuru ebe maka na mama iwe mmekpa egwu ka egwu na achọ m ka egwu na mba egwu ezi ọma mbe tiri ezi egwu n'ezie nọdụ onwe ma nne m oyibo mara na bụ aweli egwu bụ aweli Subscribe to Sesimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest. eje ụkpọ ayo Subscribe to Sesimo TV. nemo ije enu wawa adiwa ego nemo ije enu wawa adiga mo obodo iwe nneru akanaga mo eku mona ndanna mo egwu enu wana dumwe ne egunde mamaru ochi ndemo woro de mandidi motane namna egu manas udu namo ide enu wana dumwe ne egwu marago na wawaru ochi ndemo oro memebego eku nna na gwe mo Rabo edejo manazo edetia orimle edetia owa nwi manazo ju egwu ma wango mu edejo ro mememego mola Dana mo ide nu ana tumwe wa atubugo mu ndemu na wa wanwochi ndiba manu na wale no na mana Namo ide nu ana bo mo undemu na le wanne ototogo wa mi wanne ndomo na ndifu ototo to na mawane mutane Nando ide nu amaka manemu na le wanne ototo wanne no yetinga ndonu ototo na mama bayo ototo no jeno Tuwaka ba ide nu wana tumwe wa atubuga mwe na zelwale mu obodo woro mana bego deku mauna Namo ide nu amaka makana Namo ide nu adirama akana Wasa kuwane woro mana bego akasi kana wasa kuno akana Akaje oro mama akana wanda mu uya melele mu agunja mama oro mama bego bala mama Diba ide nu na tumu agundam imakana wa wanagu agunja mama oro dale no Agamu dana dana manu agobike Dana mubu mama mbego udana wande wande zedino agobike mawe mana ya Dana mubu mama na mane udana juwadam Yaguja mama udana uyame mandegu udana je kunawea
lelenu ibana lelenu ambodu ndelu ana berebe wa awa ala namu ya num edo na wa nama ora berebe obodo na lelem didawe amazala majodi ngoye mi uno didawo ajondi na wa ọmọ ìlọ àjọndí gbèkú. àjọndí ọ̀rọ̀ mẹ̀rẹ̀lẹ̀ bẹ́ẹ̀lì mọ̀jìdó ẹ̀mẹ́sìn ọ̀nẹ́mú kẹlẹ́mọ̀ pọ̀lẹ́mú. wọ́n yẹ mi kú ọ̀gbùgbù wá mẹ́jẹ̀ nù. ọ̀gbùn ọ̀gbùn mẹ̀mẹ̀ àjẹrẹ̀ àrùn iná lọ ní bìlìkì màmú wà bí ọ̀hún ọ̀sẹ̀. ọgbọ́jú ọ̀nà ni wọ́n wọlé nínú àwọn ẹ̀chí àkànnì máa nínú àwọn ẹlẹ́wọ̀rí ìmọ̀lẹ́mọ̀ náà máa wà báyìí wọ́n mọ̀ tẹ́lẹ̀. nígbà ìdá ẹnu ẹ̀bẹ́ ẹ̀mẹ́ ibùdó ọ̀yá wọ́n wọ́n mẹ́mú ọ̀wà wọ́n fi dẹ́gbẹ́ òwò lọ́dọ̀ mẹ́mẹ́ ẹ̀wò yìí wọ́n ọ̀gàlà tújọ́ nu ya mgbóde ẹ̀nẹ́ ìgòdì. yọgbọ́ mú mẹ́mẹ́ mẹ́riwé nọ ọgbẹ́ ìwọ̀ndẹ̀ mú ọwọ́ wọ́n dàgì mọ́lẹ́wé oyè wẹ́jọ́ ẹ̀ka mọ́lẹ́ ojú kútọ́ mọ́ oyè wẹ̀lú náà wọ́n fi dẹ́. yọgbọ́ mú mẹ́mẹ́ mẹ́riwé nọ ìmàlí etí ẹ̀ wọ́n lè kẹ̀kẹ́ náà etí ẹ̀ ọgbà mmagide ẹ̀ẹ́dẹ́gbẹ̀ ọmọbẹ̀ẹ́dẹ̀ nù etí ẹ̀ ẹ̀kẹ́nẹ́dù ẹ̀dẹ̀ nù ẹ̀kẹ́nẹ́ etí ẹ̀ etí ẹ̀ bọ̀ mọ́bù mẹ́mẹ́ bẹ́ẹ̀ etí ẹ̀ ẹ̀mẹ́lẹ̀ ìtàbí ìtàlẹ́gì ìtẹ́ ìtàwí gbẹ́bígbẹ́ ìtẹ́ ọ̀dọ̀ mẹ́mẹ́ bẹ́ẹ̀ ẹ̀tẹ́ ìtàwé ìwé ìtẹ́. ìjà mọ́mú bàbá mẹ́rin ogun ìjà wọ́n mẹ́mú ìjà wọ́n mẹ́mú akábùrọ̀ ọ̀gá mẹ́mú wígbẹ́ àbúkọ́ líbẹ̀ wà náà mú ìjà náà mú. mọ́mọ́ ìjà olùwẹ̀ rí ọgá wù náà tẹ̀lé ọgá mú ndẹ́mú wọ́n mọ́ra wọ́n mi wẹ́gù udárgá lọ ẹ̀ríkà gbàgbù dẹ́nu ẹ̀ríkà udárgá gbàgbù náà mú dáná ẹ̀ríkà bọ́ odò. dárgá gbàgbù ẹ̀ríkà wọ́n mi wọ́n bẹ̀ wù dẹ́mẹ̀ríkà ìmàlẹ́ wọ́n bọ́ ọ̀nà ìbànúgọ́ bọ̀rọ̀ ìbànúgọ́ wọ́n mọ̀ bọ̀rọ̀ ìbànúgọ́ nájà ìbànúgọ́. Nama ida anu wana tumu kundamu ida nama na maralu egwa maga maru azaka ndega no comment akabulu na ya azaka ndega ona mu comment wanda mu zilimama wanda wara na baby I'm a play one azaka ngabolo mele nganyani azagande ole ngomot egwa maga maru gomot uya mele gu ina no gu azak kala mugo zanga benne pado musanga abena nama ida alu wanamwe lewu uduna mamola body agwaza wande la body ora mele begebe pala la body ndala mogo die kuna la body no abada mumu meme begebe la body agwaza wande oje diga wande like that no kemeju agwaza no I like amawea amaba like no I got one them like one them in another world. What a baby, I'm about to know it. I'm not like that, no.
dado ọwa nwa ọbaje etu n'ọsọ esogide nọ na n'olu egwu nwa m ọbaje nsoki mbachi dere etu n'ọsọ nwa m ọbaje nsoki n'ọwa ya soki ọrụ mere ndegwu egwu nsoki nwanne m na n'ọrụ egwu nsoki ejadọrụ nwanne m nwanne m ezeje ndegwu egwu apache dere nwa sogide nọ n'ọrụ ya nama ila luwa luwa mi tijoni na rap ande mura buluju awa wa bidu dala no rapulu egwalu wa ma rapulu wa na na rapulu rapulu ojanno rapulu mangale nama ila luwa makama ono we wadi wande chiwu no one wadi wini no chiwu wadi wi mawia namu ati wande chiwu mauna no ora bebe bebe ati wuda wande mu kana mu da america negi alaji owa mo be alaji e won be de no de america alaji na alaji uju alaji neba goma fom ajuwo fom nwanne melka ti nwanne m fom mgbe nwoke ndị nwanne ọnwụ mụrụ ndị lebo ọnawawaru oji ọba bele n'ụwa nago ụtọ m fom anọ ihe ekenani nwa ya agwa ndị ya na gbada kasị n'elu foma wada dula no fom foma wane mu ofo ina no egu ofo nwa bede dula no fom na we wana wa bali was wane amalika ida nu oluego amalika ti wa be wo amalika juo wada dula wande waro me be amalika male wane gi nama goma kuni wale mu bugatti wande mu chudi bugatti wande mu chudi uya wa meleglegu goma chudi nam kati megu bugatti na jana ga tuwa kama ora meleglegu ngame uya ebu agabu ndemu ibana ze wande mama mebeze tibabori etu bado tori dingwe matori ejimem no janna ejime tudo goro tori ba ora mama gunam mama bagwema bado kanna mama gadabi utomu to ni ngogu ba gadabi no gadabi ngoma gugu ba gadabi sonde ora bebe bebe guzo egadabi wande mu ina anu egu muzodi ngoma gugu ba gadabi egu tani bobo ada male wakona no se solibe ora bebe bebe solibe wande mu solibe amalio oje to bago bulemo olu ora bebe bebe solibe mama maja no nama ida anu elugo na asala ka dewu awa nwa mologo sala ndochi emu sala sala engineer na nonu bunelo sala salaga mu mama bewu salaga wandewu awa ndochi emu wana belelu ebegegu sala ndochi emu Imana Simon Pango Nani wa Simon no Ibango wande wa Simon no Ibango chief Ibango wa
Simon no Waza Bololo aina no agwu obodi Kele bright one day ezogugi Ezo ya maka malabodi Odo na mbege bright figure on a way Banabo ya no banabo on a way Naba on ba zedi na gwo Naba bright Ona boy one day woro na mbege No one no janot no way Salaga arama mbege salam Ogwa bewo Egwa makamlebe salam Ngombo belo salam No one will be Rainbow, Sunday, Odili, Chuemeke Meme, Hisense Ngwongwo, Abadazio, and Ikebodo, Odwaka. Aha, Anambra ka nego munu. Oyi muna no nyeta tabi ibe di ora Rainbow. Onya mu dora na mu. Azum ka nti unu azu na esu molu. Nke ejiri nyazeri. No meza wanya mmiri na agwo nyoku. Okwa bamba nyurwe. Subscribe to Sesimo TV. On the road, on the Nagaja, one on young lamb. No matter why I'm in a
bịama chiwa kere mmarụ ga-alụsị iwe mara mma amaka kama nọla were nwanne omume ọgwụ ọbụlụwa nwanne bati ọgwụ nwanne m chiwa ke mụ na dị na ivunu ọgwụ ọbụlụwa nwanne bati chiwa ke mụ na dị na mmụọ chiwa ke mụ na bụ onye mmụọ patija nwanna m uche mmeze onye mmụọ ka dị m todogwu nwajasawu mmeze patricha pati onye mmụọ ọgwụ ọbụrụ nwanyị ala eme nwanne ọgịrịga wale nwanne nọrọ onye mmụọ ji abụ ọgbala ibisa na mangola nwanna m uche mmeze nwanna mgbeka onye mmụọ ọka nwa pati nwanne m ọka nwa n'aka na-ara aka na abụ pati nwajo mmeze dịka pati nwere France ọbụlegie patirija nwere Germany ọbụlegie pati nwere America ọbụlegie pati jere n'ọbara m rodu Rose State ababụ oke nwa pati nyere m 100,000 esi m nwere ihe tie nyabe mpati gwara ya egwu bunyere mba ọkọwe osimu nwere ya jọba n'akala aka m onye si na pati nwajọ mmeze anị ala m dịka otigbu onye pati nwanne m adị nwala alụsi na-ebu mmadụ ndị be anya na nwere ya mpụtụ nwajọ mmeze nke ka nji weti ewu ndụ ọgwụ ọbụrụwa onye mmụọ nnezi abụ ọgwụ ibe mara mma ka si eleghe onye mmiri n'ụwa nwa ibe na-ekere ogbe n'ime ya ọgwụ nwanne m chiwo bịa ma ekeneli m gị ọgwụ nwanne pati ọgwụ ọbụrụ ụwa nwanne m na-eke nna-eke okechukwu mgbazi ọgwụ ọbụrụ ụwa ịlụzo na na-ịgbanye ebe anya dị n'obele ọgwụ ọbụrụ ụwa na-alụ ugbo iliji na-abụ na ka ọgwụ na-alụ ọgwụ ọbụrụ ụwa asakasara ọgwụ nwanne m chikwa kege gị n'ụwa nwa onye mmiri n'ụwa ibe na-ekere ofe n'ime nwunye na-abụ na ka ọgwụ na-alụ n'ibe ọgwụ ọbụrụ ụwa nwanne m na-eke ikpe mara ọgwụ ndị egwu aka leme chichaba chigo mmawanya aka nwafe nne chinwụbala etinye mba chinwụbala etinye mba okwe chinwụbala ewele nwanyị chinwụbala etiere bọba oke ya jọbaghị adabụrụ ụzọ bụ itome a na-amarịba ama chinwụba alụzigo na na-egwa ya n'ime ya chinwụba nwe golu na ịbọsụ gwa n'ọgwụ ezi nwanne m dịkwara m ezọba ọnụ mmadụ ebulege Chibuko nwanne m oke mgbụlọbụ ọka Chibuko ahara mba ọkọ ngwa etighị egwu alamame n'aka nna etilile mmebe anyị a na-amara ibe ama egwu n'iru n'abọji eme oke iwe n'aka anyị na-etili iwe amaka ọrịa bụ nwanne igbo bụ isi amaka amaka onye ọrụ ma ibe amara n'ọra amara m maọbụ ile ka m ede amaka amaka nwanne igbo ọ bụ isi enyi
chọba zemlochi planti amọgọ Daniel nwana chọba edogwu Daniel chọba na azụrụ mari agwa chinwaba bịa dane nwanne m onye abịa ọgwụ na kada na-eji kalụ akụ Daniel chọba na oke moto abịa ọgwụ na kada na-eji kalụ akụ Daniel nwanne ozi agbago moto chinwaba ojibula ntị mọgọ nwanne m Daniel nwanne m anela m ya dobe gị Daniel nwache nwụba ọwela na m iwe ọkwọrụ m ekere ego gị ọwela dalụ mba na n'ibi mmeri m Amos nwanne gị na dazụnọ Amos nwanne gị na Amos nwanne gị na ana amariba ama izini ka mechimi orobo tie gị mere mimi imi akọ gị nle Amos nwanne gị na dazụnọ mmadụ okodogwu na anya nako na-eliju ahụ nwanne gị na onye mụ igbenu daalụ Amos nwanne m Amos nwagolo ampụkpere mbụ ọ na-akọwarị mba ọkụmbọ ya abụlịla akara aka Amos imi ohe daalụ mba na n'ibi mele onye egwu dana nwaba mabele ajụ nwaba iome mabele ajụ nwaba mụ ibelu nwaba nyego m ọgwa mbe ego nwaba mabele daalụ mba na n'ibi mele ngasa bọọlụ obilika ngasa nwanne m chawa nke pụtawa bọọlụ obilika anyanwụ ngasa nwanne m chawa mmadụ esina nkọ ngasa bọọlụ obilika chawa ngasa ibe na ọgwụ na mere n'ụwa ha mara ụwa isi ngasa bọọlụ nwa m obilika ọnwụ bụrụ tomato nwa m obilika na ụwa nwa mgbe ya n'anya ibe mere mmadụ agbagolo je ngesi na bọọlụ ndị be aka na mara broju aka nwa nne nwanne re mbọkọ kpọnde nwanne m ha na-agọ mbara de nwanne re mbọkọ ngwọ de nwanne m ha na-agọ mbara ụdagba anara bụ nkeribe ọbụ ụdagba jọlugbo nwelu n'ụlọ ibe ụzọ nọ ibe nwegolu njini dọ ya na mmiri ụdagba nwanne ụdakenwe ụdagwanne lọgị nwezi ngwongwo na ngwungwo mara na-ezuru okwe n'ihe ngọ ụdagwanne kiribe oji owu ama amarakwana m isi ọbụ abịa onye na nke o nwanne kere chebe atọ ọzọ kwadị nwanne m nke na-adị mkpa nke na-adịka nwanne kere chebe atọ kwadị nwanne m aka nwee m nwego ndị be anyị mụtara gị kwadị ogbu mgbalị nwanne kere chebe atọ kwadị nwanne m ọ chere ma ọ ya achịlịla ọzọ eyi kwadị nwanne m nwanne kere chebe atọ ọzọ chere ma ya achịlịla ọzọ kwadị nwanne m ibe mere mmanụ oge aka nne m ibudo koveli ọnya tiri mmanwụ nako ji kalụ akụ nne m mgbe ọnya mụtala nnawọ ọchịlị mma ya ji ọzọ mpagala ndụ aba ebe injinia aka gị ka ọ dị alaghị nwoke ndị be alaghị nwoke ndị be alaghị nwoke ndị be ndị obido titi mụdọra na-ekede mụta odogwu alaghị nwoke ala gbakwụsịkwụ nọ ibie mbọsị bụrụgbo kawara gosi chọwa n'aka ala gị alaghị nwanne mehe ibe mara mma gazi eleghe
nwanne m aka onye mmụọ na-edabọ lọjọ gwụgo 20,000 nyere mbụ ebe alụsị bi n'ọkụ onye mmụọ na-edabọ anyị nọrọ nwanne m ji o meze nwanne m agba ya ka amụma nọrọ ewule m onye gbọrọ nwanne isi jụọ eji ama atụmụbụrụ tụjụọ bọmbọm o gbọrọ abịara mba ọkọ ngwa akpọ ite ego mmụọ onye ogbere nwanne ezi chu ndị gwa gbara egwu m na-egwe egwu gbara masoke egwu ogbara ji igwe n'anya akala ihe ogbara nwanne ezi chu ogbara aka gwụlata ọ na-amakakwale mma ogbara aka gwụlata maka mma ogbara nwanne ezi chu eji amatụmụbụrụ tụjọ gbọmgbọm ogbara nwanne ezi chu enwe bụ ogbara nwanne ezi chu ọkụ ya na-egwu anyị ma lụrụgo ogbara nwanne ezi chu nwanne ezi chu ọkụ ya gbasoko ogwu ogbara nwanne ezi chu ọkụ ya alụzigo n'ụlọ ibi ya ogwu ma ọra nze nwoke ogwu olu njiri na obodo ya na mmiri nwanne ezi chu ọkụ ya gbasoko ogwu ogbara n'ụgbọ gị na-ebugbo n'mmiri ogwu ọra nze nwoke ogwu amaghị ya ma amaghị isi enyi kiribe ọbụ ọgwụ ọbụrụ mgbe onye mbụ na-edebụ anọ m na mmanwụ nwanne m bụ zulu nnadị nwanne m kele m mmanwụ anadị nwanne m kele m mmanwụ anadị nwanne m kele m mmanwụ anadị nnekwe dibịa nwanne m bụ zulu nnadị nwanne m kele m mmanwụ nnadị na mba ọ bụrụ mba ọkọngwọ na-eti egwu ya anadị nwanne m kele m mmanwụ ọla m ndị na-agwa anadị bịa bụ ọkọngwọ na-eti wele egwu ya aka gbahụele aka omere igwamaghị aka atọrịwala m ụzọ mma amaghị achọ ọba bụrụ ekpere mba ọmanya maka chi nwa ọba na-ekwe n'egwu atọrịwala m ụzọ mma amaghị achọ ọba na-ekwe n'ile ọmanya na-azụzi aba moto chi nwa ọba na-ekwe n'egwu anyị amaghị achọ ọba bụrụ ekpe m n'aka si m ka nne n'aka na chi nwa ọba bidoro m ọrụ ugbo chi nwa ọba na-alụ ọmanya anụma ka enego n'ihi atọrịwala m ụzọ ma anụ ma ka enego ga ntọrị akwala ọrụ aka ịmalagosi agwa ọrụ aka ọnụ ma ekene ego gị ịmalagosi ọnụ ma ekene ego gị ịmalagosi nwanne m ọnụ ma ekene ego gị ịma nwanne m agbalụrụ aka bịa kinụrụ ọnụ egwu agbalụrụ aka ịmalagosi ọnụ ma ekene ego gị na emụ na-eje mmanwụ ịba mụrụ gbanire ndụ ngasi na-eje m isi onye ndị obi ngasi na-eje m isi onye ndị obi o kwesịrị mgbe ọra nwaje m isi onye ndị obi ngasi na akalụga akwụ jonas nwanne m ngasi na-eje m isi ahere mba ọkọngwa ekene ego gị onyele nkọ nwanne m jona akalụga akwụ ọgịrịga nwere ngasi na-eje m isi n'aka o ji nnaba nnewi gbaja azụgharịa jonas akalụga akwụ ọlụgotu dekiri na nnewe ebe ọ na-azụ ahịa na-adọrọ ma mmerụ onye ụlọ ọwe ndị tọlịa oyimu jona
ugo na abọ nwunye ya etinye bụ egwu ọkwọ aka nwa belele kwere ime aka na na mezulu mehi aka si iwego na-ewu ya aka nwa mbene aka na gọọmenti ụlọ nke aka jere na saba gbala n'ịdabeghị aka na anọ mezuru mgbe ikwebeghị aka
ma ọkọwa ekene ego gị ka mma mara na akara m okwu ya chọbara mabe Chibuko kere m mmanwụ Chibuko okwu ya chọba kele m mmanwụ ọkọya chọba kele m mmanwụ Chibuko okwu ya chọba kele m mmanwụ Chinedu yomu agamu chinedu owale chinedu. Subscribe to Sesimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest. Kuya courage ika mama baba even millionaire mama baba even millionaire Kuya kora even millionaire mama baba even millionaire Arabu mwe nyako boja kogwe even millionaire mama baba la aru abo kuya jika nyarama Egu mujali baza maka Chinedu adewo kembulobu Chedu na meta chedu na baleji Chedu marina siaba Chedu asaba honoran Watu wana iwaba Egu ni waju ya pole siwerembo Watu wana Chinedu Watu wana maiwaba Wajonya baluza wajigwoba waju na puzi baluza wajigwoba brune wale waju Igina Bruce mwana lonju gebu igina mwana lonju gebu igina Bruce igina mwana lonju igina Bruce igina
dịkwana m ndị be anya dịka nwanna m dị ọmalaeze owu amalaeze ogbe onye dịka ndị be nwanne okechukwu ma be n'ezi enyi iwu ka ise ji bụrụ na ibebecha ndị ewe nwanne okechukwu ma be n'ezi enyi anyị sị nwanne emeghị ọ bụ nwa ehi igwe mara ọma ndị egwu chiwabala egbela egbe aka nwa mbele aka omele igwe igwe mara ọma n'odogwu besi nwanne nata obama besi nwanne nata ọmọ besi nwanne nata besi nwanne nata besi nwanne m besi nwanne nata besi enyego m ọgwụ mbe ego besi nwanne nata besi meziligo wabachia ọmụ besi nwanne nata na-alụ ndị be na-alụ ebesi na-alụ injinia ni mekanego why na kia abaranna onya Subscribe to Safety Mode TV. Subscribe to Safety Mode TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.
mo iwe wonu ta ma ka na bu namba ma bia mo bro tuzo bombom pasani kwa kwa ite butu takwa balani wana me mbosi ejese teju woke dinolubombo ọgbàmúna gị na bụ ije ọgara zụ ije ekwu ọgala eke gị ka ọgala dị nwanne mbọ nnọọ odogwu na ndịa iwe kali nwanze dị ka ọnata n'ụgbọelu balụba ụna nwanne ka etu nze dị kwe ọgana zụ ije butubutu nnọọ ya dị ka nnọọ ọgala uju Egwogwo anyị sọmatụrụ ka anyị je igbo n'eta ya webugo ka bato sọnya iwe kuna manu wa erigo ka ije bịa na injinia bonus Mazawa ọkwagi wa enyi atụogilo n'azụ wachi n'ebeli wa nọ odogwu n'obodo igbo iwe wonunu mụ na ya iwe wonunu mụ na ya iwe wonunu taa ọkwagi wa nwara m ọgụ no, you have never. What look at your mama? Happy one in the Peter, okay, call your mom. Poppy one in the Ida can I Sunday Baba, Sunday Namota, Papa Baba, oh, Godogu. Sunday Baba Mota, no, you all go. Pick up what I'm on. Nana Benet, you're gonna tweet her. Hobu go Kawa Batanya Mom. Now you are one who child. Well, now I tell me so. I'm about to do one about now.
Republican agwasi muke nanu Igwaru bisa mura baku kana muna de mo bali chugu na nyanso Igwaru bisa Koyo bara mo ba jide mi wa kunako agwasi ba tendi ba malina wa ba tendi ba wa wenuni Give one day to one is over one of you go out of attack. Where's over what to my time? What is over? Hey! What look at them, Mama? Organa sweet. Butu. Mukana Friday, one about you, and over Friday, one about you, are just Kajama, you are one time. You have never, can they call?
na so ko be wale pa ja no le Imana chedwa na se kale no wa ja mo te ika wa no ta mo le ko ba mo ta ni sa da ba to ta mo ba ta ni cha go je Oyo Sunday church Hello Umuna wetu aku Okwange we Ngogwe wa yiso mota Na kanunu to Hamane kajaje kwense girigini Hiche Haya malogo komale ndetalu Mpapoge tukumwe Amana kajaje kwense simu kenosi abo Hey! So the one of my turn, I told you one go. One of my turn, I told you one go. Go, you so much to your candy table, Nata. Okay, but when I Sunday song, we will get it. What would you tell me? What the lawyer? I'm a dog and I'm watching man. Udogala don't call it. Italoke Monas and What does it cost them? No, about the 20,000 a month. Udogala one never is Italoke. One of my I told you one again. Parapos. Kwangema. He can overload. Whatever be to be one in the one among how go cover Patamoda? You know you are no time. Hey, what my son motto? Nakanana Meko Dili. Kwangewa akụkọ na India Ameko dili akwa emu akụ n'obodo Igbo akụkọ na India no iwe wonu time anyị nọ ka mmanwụ Odogu na India Kwangewa wa mudar No Okowo ibu Awangewa Iya kene Wajon Wesaimo No Waramet Kwangewa Waramot Gbogbo ayi so mo tanayo sayo asimi we wonu nu tani me Ibo
wana be ngina meka ni mone no iwo wonu nta ubo kaja kanene man na ton holy man no yika no bodoibo para mat kwani wa iwo wonu nta iwe bunaba kabwa okay babuna na mu kitemi sakwalo ne hana ni waje mi sakwalo wa mo dara gidigidi gbogbo aye so mo kana ya sa apology gbogbo aye so mo kana ya na apology no iwo olulu to kaija kanana amaka boy mo mbwata ibala okwa nage apa kanji bwego wana woto atai abana kuraku ngene okogwo na bana maone ibo oteba ne mebu aroga iwe oteba ne mebu aroga iwe okay ba mona tie du wa bo wana ubini tie du wana bo wana gasi na ubi aku enwere bade tie du wa bo na ubi igol moto mwanya na ke uboja mabale mbo so na simo igol moto bia na ke uboja metra kwa pande tie du ni hey sibo ido kaija kenan fa na fa kuno no jombe na india ko pangewa jombe na india ana fa kuno o pangewa no fa mo wale message o sawa bi ni baba kaija kenga fidan na ka fidelis wana ka waramab kisa ja fidan na ka waramab kisa ga amara ke joja kwase de taru go gidi wokem akwe wo kwase na ka na ba meliji siba otana kwase wa mudara legwogwo ayi so mutakwa gozo what level mu na bomo ya de ka moju mewesu wana che mele tamba woji mana wakai ba muna che ranes Tuama wache dika kananu nakla nepe ibone oku. Hey. Soja. Waluoka jemamo. Shine duanda van. Tales. Hello. Chine duanya wa nolo ya kokwange wa twande tuiko posisi kampu no hekwa bidane waza diwe pande mo bito bi wandidi gbogbo aye so mo to kan ji te go meta ina aro di ko ma buna ndi
kala ngwonezi aluso bere danke bi abanulo numo wana tiba tetu ni no matili mo ni na mama tedu ba tana wana na mukanga okay ba muna so didiga diga wo be na manya hike to bara wana na rability hike to bara wana na rability udaga wa America onye gbegol kaneti aso wono kala mutin asane no why we sat in the bus I guess now no why we sat in the bus you go to no hey okay ba mona tuma pele dojo tuma wa velu ngolo kani tuma wana le mo ba be ku ba da lo no ngeli ko ba ro ku ba ni ba de vai ko ba no abu lo tana oho ni ya kene hawo bulu la no su wati de kwanta ni ko je na oku omigo ni ba ti de kwanta ni ka kwa na kwa abete ti de kwenta lika eze mi anagomo na mu de wati de kwenta lika akwazana gbogbo ayi so mota na ya iyo na egu amana ke to je kwenta ite onye mara koko aja malo abena de waza di we te butubutu emugbo na no ime Wabina waja misi ayo kana yodine gumu ekwe odu obugo ka ma bata wanu deme no bodo ibo you egune bo sande wabaliti no ayo kana young Meto, by Allen, Engineer, Olinus. No, I can run the metal by Allen. You have never known Erico. Welcome back. You from what you can't table nata. Never money to Mamma Peter. Open never go and rock on me. Peter, what a mother. I won't know so good, but I was sick and India. Hey! Friday, giddy giddy. Time on my knee. What about on Friday? What you so much? And I got your way to buy alimony. No, I can't talk to us. Go to Nanya. Come here, so boy, what about Sika? Futu no kaya kanonyeka honyeka udez on air eze go eka udez hey
ya wezu akụ nne ndị mejọrọ ba album kwamgbe amara ka ego ji akwanye ndị acharugbo nnọ iche onye mara gọfụ amarị n'oge tu nne eche emeli amanịka nne eche emeli amanịko nne eche emeli amanịka na mmechi nne eche emeli papa oge tu na mmechi isi m kana ọfịa bụlego onye m na-eche obodo eze ragolu ike mụ onye m na-eche obodo ego onye ija siba ego kaja kenan amaka meko dili ameke wo dilo hamaru kejaka ameke wo dili hamaru kejaka iche hoya malogo kamara maneka judge ogodogu gbogbo ayi sọ mo tẹ̀lé bọ́yàrá káàkiri. kẹ́lẹ́lẹ́ mo hù pàtì náà ká mẹ́lì jì. síbà. ṣẹ́dọ̀ ẹ̀yìn ká náà sí. kẹ́lẹ́nu sẹ́lẹ̀ tóbi. òtí gbogbo. ẹ̀ǹkà máa mẹ́lẹ̀ sí. kìrìsà ọ̀sẹ̀ ẹ̀fẹ́. Bianabo, Kainabo, Kajanika 12, one a quang, and a quava van, Quavala to the bear. He cut to hand a phone. You have never, you have never, can't you go for the moon? Oh, people were on a man. Daga wana yebuche. Oh, daga wana yebuche. Yikana gana mudonara. Mama said na mudase. Oh, said wana kereju.
otherwise. Kadere beze blosipo. Kadere beze blosipo. Obolingo ka anyị na-akwa badazi o otu ogene mụ Anambra ọ dị a Subscribe to Ekimo TV. ọnụra nwiko ma mbụl Igbo dịka ọnụra nwiko ma mbụl Igbo dịka mmanụ atụzụ ma atụzụ n'oge erugo aba n'ebe ezi na ọma mbala dịka ụgbọ agọta echi ụtụtụ ewerugo anyanwụ tatakwa na anyanwụ ngwọ mmọnwụ dịka oge gbagọta na anọm n'ọba egwu mmụọ na gabibe mmadụ ejenala ọda ọwalimuodi dịka oge gbagọta alụsị iwe n'Igbo na be anyị ojigolu n'iji na-eru wegatu iyi na-abụ chedu nwa na-ebo keke ọla mani na namụ elibe agwa agwụ ọnụra nwiko ma mbụl Igbo dịka mana cha dị n'izu dịka n'ihe na-ekele n'ime odogwu cheru nwachi ihe na-ebutere ego odogwu chedu nwa na-ebo keke elibe agwụ agwụ na anamụ odogwu esigo modi nwa bịa eziokwu modi ọbụ na agboke nwa maka na wa nwere chedu ọla mani na anamụ odumodu nwere wodu ele papa ya ka ga n'iru ọlụ na ya utoro ele na kedu maka okechu ala ịgbachi onye be anyị odagwa esigo modi wee bịa mee mana okechu ala ịgbachi so na-ejeghe nje ya ebigi onye be anyị Chineke onye aka nwa na-efe akụnna ebighị nwa obodo oyibo okpotokpo nwa eziokwu ahụrụ Emmanuel nwa na Chọdike n'ọgbọ ịmalụ dade na namụ ajụ nna ajụ obodo nwelile dade ma dị one n'ibe yutu kasịa egwu ndị ga-abịa n'ime nwe ya bụla ha ngozi eziokwu ka zute n'ụda ji egwe dịka ụda agba nwa zọra dike azọ nwa nnalo dike yọngụ mọni na namụ eziokwu ka zute n'ime ndị ọkọngwọ nwamba ebe o so na-ejeghe nje ya ndị ọya adịrị mma dịka mmadụ ka nwanne eke eze Igbo n'ebe anyị eziokwu ka zute na-eje aka na namụ ọlụ dị n'ọgọ dike ngozi na-adịla onye na-eme ọgọ n'ụgọ ọlụ dị n'aka ha juwo ebigi onye be anyị eziokwu ka zute na onye ka Ikechu n'ọba ji nọ na namụ ndị Chukwu ji wee gozie ndị be ha ọbekere ni obere nwa Chinedu Okeke chedu
okeke ama na mmiri ego nọ n'ọgbọ Emmanuel Nwazọadịka mmiri ego na anamụ odogwu ejigo mmegbu nwa bịa ọra ka ugwu alịhalị ebe na-echute ndị ọnụ ezogbu anị m abụ na-edasa n'ọgbọ chunwe ike nwa mbunye dike chiedu na kene ndị be ha elibe agwụ agwụ anị m abụ na-echo ma okeke ebigi onye be anyị ebigi nọ n'ọgbọ mmadụ esiri eweli bụ ngọdike choo masị na-ejege nje ya ọdụra nwigo mabụlụ igbo dịka mana loyi ụtụ ụzọ onye ji ekwe dịka nọ n'ọgbọ onye egwu okoye dịka ogbu aja ezogbu anị ma bụ n'ọnya kachi ana-ekwe okeke nye na-achị edu na-eme nwanne na banwe elibe agwụ agwụ anamụka kene n'ụbaka dịka ụbaka nwa alụfọ alụfọ nwoke chọ ebe anyị anamụ na nwoke nwa na ababa ubego mmiri na anamụ alụde na nwagwo ọbara ọgbọ nlasị iko bụ dịka ebike onye be anyị bụ utu kasịa ọdụra nwiko mabụlụ igbo dịka agbachi obe na-eche dịka ọ nọ n'ọgbọ akpati ego agbachi ego na Malaysia ezogbu Kristian nwoke ọgwọ nọ n'ọgbọ ụzọ dị mma ya bụ injinia nọ n'ime obodo anyị n'oso na mgbasi ike n'oso na-ejege nje ya maọbụ ewebube eze chi na mgboke nwa igbo sabadị n'ibebe ga-esi ube ngọ arụda na nwa na-ebe okeke onye wusie n'elu ibi ihe ewunye gweli ya n'ọkwa n'ọnya be anyị odogwu na Kenya okpotogbo nwa obodo oyibo ya be anyị mmadụ jukwele na be anyị anị ma bụ na-ematụ onye ekwe nwanyị ekwe nọ na be anyị mmadụ onye ekwe so na-ejege nje ya odumadu nwadewodu ele papa ọsọ na-abịaziga arụ ma ya utu nọ n'ọgbọ ọnara nwiko mamụlụ igbo dịka udubeza dịka n'aka na-agwa n'isi na-edu dịka chedu nwa na-ekwe okeke chedu ewu taliji ziwere ụbịa anya na-agba oke mmiri na-egbu ogwe ebula kpata dị a ga-echedo ndị na-etili egwu ise n'aka na-egwu n'ọjị ezogbu nke zute na-achọ sọ n'ebe ha achọ na-amụ nwa na ya dike nwambe nta na na-amụ ọsịga na otere ya mmadụ ka dike mmadụ ka nwanne eke eze ndị Igbo n'India n'elu malika Pọlụ na-adị na mma ntaka osi ka eji eme nwanne nwaji ọfọ na-eya anị ma bụ na Arize dị Igbo bụ ozu na Kenya obodo nwere Arize ma dị one n'ibe emelelu gbagbatụ ụlọ oso n'ọnya be anyị ọ bụ na okorobịa na ma atụjigo dịka iji biri ogwu emelelu gbagbatụ dike na ọya arata ọnya anyị ya na-achị ego na-adị na mma odogwucheheru arụ kareti nwoke ọgbọ ọgbọ kareti chifu dike karetikwa n'ọnya ọchịchị chifu nọ n'ọgbọ
n'ikpe akwụkwa na nwanne m yuto kasịa eziokwu ana m abụ na-efe anyị chukwu dike oti mmadụ dike oti mmadụ nwa moti ahụ so na-ejege nje ya onye obodo eze dike ibe a na-akọrọ na ebe ọ na-adị dike oke osimiri ọ na-atako atako eziokwu ka zute na onye buli dike ya bụ onye gwara obodo onye bụ anyị ogworo onye jekwe eziokwu onye ka nwandụ ụba nọ n'ọgbọ igwe omiri dike onye eji obodo na namụ ụdagbu si n'ime ọrụ amọbebịa ọ bụrụ m ụzọ nke chukwu tiri ogo n'isi anyị na-ekene na onye kwere onye bụ anyị ogworo onye jekwe china pọta na namụ ya na-aja ugo na-eme nwanne eze ọmọgọkwana nwanne ya sọnde ike owe sikwa na nwanne ya n'uto kasịa atoko dika atokala ọnwasa n'odogo nọ n'ọgbọ atoko dika zeze atoko dika igwe oji akpa na anamụ atoko dika zeze atoko dika odumodu nwere wọdụ ka njọ ga-ajụjụ achọrọ m ka zute n'okwe jọbọ oze egwe nwanze ekwesi n'ọtaka ọkpaka ọgụma na edika egesiwu ya ngọ ọgụma na ala na-azụ nwa odago nụtago nwanya ọbịa mọrụ ya nwa n'ọmụ oli ada obere nwa ogwe jọbọ dike chineke lotego gị ogweji ndị nyere aka n'elu werigo nna oge ekwe gị ngwụta n'ụdọdị nwachụ anya na-eme nwanne nwachụ ọbịa na-eche na-abịa ụlọ ọbịa na-eche dike gbane nwanne ogweji ihe na-akọrọ n'ebe ọ na-adị oke osimiri ọ na-atako atako ọdụra wigo mabụli igbo dịka ịmara nga si n'ọbalị nọ n'ọgbọ ọbalị nwa na-enwe dike n'oso na-ejege nje ya ọdagwe na-aga osatụ wee bili lagbo odu modukwa n'ọnya be anyị onye ka nwee legi nọ n'ọgbọ ka zute n'ọnya ka onye bụ anyị legi ọkọ ngwọ ọdagwe zigo modi nwa bịa modi abọ na nwoke nwa dịka iji biri okwu maka na mmadụ kalịlị na baba achọrọ m ka zute dị ngesi onye be anyị ngesi nwa alọghị meze dike onye amịkwa na onye be anyị ọbakeleni obere nwa chinebi dike n'ọnya kpọrọ mụbụ mma chiedo nwa na-ekwelibe agwụ ha agwụ ọ na-egwu na na-amụ niile kwane nwanne si onye ọbụla wụkwanye nwanne ha anya anya na-egbo oke mmiri na-egbo ogbe ebula kpata dị aya dịzi na be ha ekwuru m na ahịa dalibe mgbe ga-akwụsị obere nwa chinebi dike na ọ na-agba inwe egwu n'ahịa bịarị na nna m ga-akwụsị ndị nna m ga-ebi n'ibe ha anya na-egbo oke mmiri na-egbo ogbe ebula kpata dị ha ahịa karịrị na be ha mmanya dalibe mgbe ga-akwụsị ndị nna m ga-ebi n'ibe ha ana-amụ niile akwa na nwanne ụwa ọbala obe elili ana m abụ na-aka si n'ọgbọ ka bụ ọnwa ịzọba ọdagwe na-abụ okenye wee bili onye na-egwu egwu enwe n'ime okwu ebe na-eji ego ozi megidere bịara m maka ekene ọkwa ịzọba onye na-egwu egwu enwe ọkọlọbịa ji oli arụ igbo bụ akarịga enwe egwu arụ
na ka oke okorobịa akwụrụ ọtọ ọkọ okorobịa nje tiere ya egwu ekesi onye be ha anyị ọnọrọ ahụike ma mbụlụ igbo dịka ajọ m kanụ n'ime ama ụdọra ndị mụlodogwu gazute n'ụbaka ụbaka ezi bilo wobiri ejeze na-eme ụdọra so na-ejeghe enye ya ụbaka nwabeli rubegolo ụka ụbaka ngozi na-adịla onye a na-eme ọgọ n'ụgọ ọlụ dị n'aka chukwu ụbaka nwe ezi bilo onye be anyị ọkọlọbịa juli arụ nye na izi iche uche ekwe nye na na-eme nwanne ma ọ balị na namụ ụnagbu si n'ime ụra ma ọ bụ bịa izi iche uche ekwe dike nwa ma ọ balịkwa na onye be anyị ogene ka ncheso olu ana m ahụ na kristian n'ọgbọ ọkwụwa nwezọba okili onye eze dike onye na-ekwu okwu enwe dike n'ọkọlọbịa juli arụ chiedu na kena Anambra chiedu nwa na-efọ keke elibe agwụ agwụ na anamụ kedu maka nwoke Chukwuosisi na mụhagụ ntu magbure ọbala tụelibịa obere nwa Chineke obere nwa dịka ụba agọta na nọbụ n'ọba egwu ahịa na-ero m n'ọba egwu bebere na-ebeli ndị obodo anyị sibe okoro ndị na-enye m nle maka na ọkọnọrọ ewe egwu chiedu nwa na-ebe keke elibe agwụ agwụ na anamụ n'ụlọ mmadụ oke nwa oke mmanwụ na-eto obodo mkpara dike odogwu chiedu egbe ejilibe nwe ya bụla anyị ngozi anya na-egbe oke mmiri na-egbe ogwe bụla kpata dị aga gozi ndị na-etile egwu chiedu nwa chihe na-ebutela ego odogwu chiedu lega nwere nwede wọdụ ka ije mechizi ọrụ ọsọ na-abịa ga arụ ụzọ abaghị arụchiedu ile egbuna n'ọgbọ awụla eje dịka awụla ego onye eje eje obodo odogwu chiedu awụla ego na anamụ chiedu ugwu ego ebiki onye be anyị odumodu nwede wọdụ ele papa onye na-egwu ọsịsị bido egwu na achọrọ m ka nje chịkọ ọrụ mebere na-ebeli n'iji na-edu chiedu nwa na-ekpọ keke gị na ndị otu gị chiedu egwu ejiribe nwe ga-abụla ha ngozi ama m na Chukwu tụgoro na onye ọbụla ga-atụwazi ọrụ na mgbada ya abụlịla ụgwọ mọsọlọba mgbada ga-ebunye ha n'ike yuto kasịa egwu ndị ije ebelibe nwe ga-adịla ha anya mma chemba iwe simenti ka anyị ncha na-eme ọgbọ oligo ka igba na obi nne na mara ise wọba obi ebe na-eriju ahụ obi ebe ahụ chamba alụ Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest. Olugonama Otikubu egwu nwa ebijo egwu duru na mmarụ je diko nenu be odumana adokuba na do ike nwelo nwana gozi na nwalo okuba odumama mano ndị baba n'oge ya na udu aka nwete bidogo egbe nwana gozi na nwalo ezide odumama mano
mana kanali mo tudi mujene bo nyana jura keke mo bago ni akeke mo bago gwale mo ga ije igbo ga mugwegu mbadiga dilaru gwale mo iraegu Adono bonomo ojeni ibo Zigaje wa bonomo ojani mujoba Kenele mudaji wanegi Vida bodemi bomawa ami mamna mili bomawa Ogiligo wa vida wa bonomo ojeni mula gugu mwadi ewe Nibadi ka mwade chibata nti wande murezu Neloba urunazo Terika nanun eba inazuma wamika Okali adamu amundi weigiliga milobezi telimozi Mbadika na dika zina na dakwara bilina una Ejiko mibadamu wamundi weigiliga mili Hudal munaru kaile munanya matawa baka ugodi be matawa baka Hudal mu obe loke koko matawa baka ndiba neke mbako Mbadi kobe loke koko Matawa baka belo matalawa bego zina ya bego bulagu Ndi babu ga wizoba ntili wizoba Ogwana gwazi ntili wizoba Mbadike na yalakae Okeliane siliwelu izemi bama wasiliwaidenu Zuka mi bama wasiliwaidenu Mbadike no dibo kwale mungu egu abeguduru na mwaru jeliko Okeliane sami udobe matawa baka na iwaniro chiku Udobe matawa baka mwatalawa bego zina bego mbulagu Sami udobe matawa baka wangi kulu wangi jugunelolo Lilu odake wegu Ilwela namnina na darga mwachana kulo wegu Okeliana ramane mejowa Ona ramane mejowa kwale mungu wegu Naveriko na ramane mejowa muna gugu wa mungu mao Mbawa jude wazowa ndemu kwa diji wanigina Jude wazowa kenona ramane mejowa
mmadụ gwara m ibe na nwunye mụlọ nwa mbeje ibe nwago nwazọgo olugbo m ibo mawa kpọrọ jichi adị egwu nwago mụdada na ji ọgbọrọ ndị egbe gwara anyị mmuzi ihe na-agwa ndị obere anyị bụ onye na-ajụ ụlọ ibe na bụluje ugbelie zonde mana eme isewe mochiri ka nna abụ na nuzugbo guduru na mmarụ jeliko Subscribe to Sesimo TV. egwu aka nwa bụ na akọnucheji melimege nwanne jiri ọwa akọnuche nwanne aka weta bidogo ịgba mụ na maka enwe igwebodo maka enwe igwebodo ndị nwado megara udu aka weta bidogo ndị bụ iko nara nwanne nwanne zekwe nara nwale na nnukwu na-ebe ama n'elu ebe iru na nọ m nina na nwụda ka nwetara ka mbụla egwu na-akpọzọda achụ ụda keke njiri okeke nwaba agụ gị bụ onye gọrọgwụ mba ji n'ibi edi egwu jụda keke maọba agwara m ka anyị jee igwe okwu nye na jụda maba ebe ngwongwo n'elu ebe anyị nọrọ n'ime ọnịcha dọ na-agwa egwu ibe na ya jebụlọ edeje ụzọ baba ọnụ nna m na-ejuwa bebegwa ebele oge ndị anyị togorogo mụ na jebụlọ ịzọba ahụ bụ ọnụ mgbadiko obi mara nwanne m ụbọrọ jụma nwanne gboo ụmụ ya machara iko udu aka nne ga-ebiro ga egbe rịọrọ m mmeje maọba ka ngwa egwu na ndị na-agụlegwu rigburu onwe ya na dọmụ jụọba maọba na gbalụ mmiri nwa bịa dọ mgbadike dọmụ jụọba kelere m igwe ụba jọrọ m na maọba agụ ugodibịa maọba udu aka majebidogo eji ajụ ụlọ okorobịa oyibo ekwere oto oyibo dị ewe maọba gbugburu mmewa ọba ibubo dị egwu mgbadike na ndị omeyi ndị maọba agụ nwụdeke weta egwu ege egwu duru na mmarụ jeliko kelele ma ọ dịgasị igwe onye maọba agụ nwanne eze dị otu abadaba nwụrụ ọgwụ onwe dị egwu mgbaziri ike na nwaju na gwa ji mbịa ebe obi nye ka chedo alịbatiji nwere be egidi nye dị egwu alịbaji ama nwere munu na nuzugbo egwu kenere m igi na ala ha ji ọkọ gwochiwe nwanne okota nwụnọ ọba gbananụ mgbawa dị mgbadike okota nwụnọ ọba egwu ebe ego mụ na siribe digo ma nwere m siribe eji jinogwe ọba dịla bụ mbidio nwere m oge na molas nwanne gị
ebuniga molese na buzikwa agụ agwọda gbawere mụ agwọda ndụ abarigo mụ na ngole mụ na mụ iru anyị n'aka jigba ndeze olujebu mụ n'iru moto si na mụ na-eke wetere ga ihe ji na gụrụ ya egwu ajụgba ndeze olu bidara n'ọlụ keneli mụ ịbago nwa ọnwa atụ mgbadike ịbago ojo ọnwa atụ nwa nwajo ma bụ ime na nnukwu egwu ruru na mmarụ jeliko ego mụ na-alega ekpaya m ihe o mgbadike alega onye ma bụ ime nenu nwa gwọba ndezewolu ngwa gwere ndụ nwanne batila akwọba nwa agụwa ụdaka wetara ga ebire ga ebe iru anya na m niile na ụdaka wetara agwa egwu okelie na ebe na-adị oke nnati igwe oke igwe ụmụaka banadị oke ya nwetara mkpege ha bụ na ọkala nye edi egwu nwanne jiri ọkwa oke ya daalụ egwu ebe egwu duru na mmadụ jeliko mbadike lega wuru hatare awuru hatare kwalenu na ndị chitara m n'ebe mbi ọkpọmụ nwanne wetere ga mụ ghara na mbara egwu okenye tere mana majo over mbadike mana majo over ene na mudo togoto hajo over wata bege habara kala ko oblege egu muna zonde so wazita na mo ba ku jebi so na mo ba bule wundu bi adiegu de mo bago kenele mi gbe bi ko de ga wa bago kenge yin atu igwe eri oso igwe bi ko de ga mo bago. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.